NNAMDI Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo Nation and its citizens, to restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another, to ensure that our past trials and tribulations are turned into a glorious future, to rebuild the strength of Ndi Igbo through her bond of unity, to ensure that Igbo Nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world, to reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations, to see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Nwachineke Ugwu Okechukwu, Ukraine on +380 975 221413, or Assistant Director Nwachineke Obiageli Okoye, America +134 720 86637, or Enugu Nsukka Branch Manager Nwachineke Chinedu Nnaji +2348 067 321144. Obi Nwanne Ndị Igbo Global, ofu obi ka anyị aga. Obi Igbo Anambra, Obi Nwanne Anambra ka anyị na-ekwu okwu fa. Ọ na-awụ oge na-ekwu ọnụ ama gbaba. Ibe onye nwere n'aka o ji eme ọgọ ọkwanụ nnene. Ọkwa n'aka m dị ikwube ụzụ na-amaghị oge na-akpụ n'ebe egbu anya n'ọdụ ọkwa nnene. Ụtụtụ ọma ka mụ na-agwa ụmụ Obi Igbo Anambra, Obi nwanne kachakwanụ, Obi nwanne n'unu dị adịkwa, Obi nwanne ogologo ndụ dị awala anyị ọjị, maka na ọ na-ahụ chigbo onye Igbo niile batara be anyị, o were ọjị wee chee ihu n'ihu anyị dị ikwube. O gbetara ọjị na o gbetele ndụ ọkwa nnene. Ihe m dị ikwube okwu ọjị, maka Yoruba na-akọ ọjị na Awụsa na-ata ọjị ata, ndị Igbo na-akwa iri ọjị ugwu ọkwa nnene. Ụmụ Obi Igbo Anambra, ụmụ Obi Igbo ụwa niile, Obi Igbo n'obodo Igbo niile, unu ka mụ na-agọrọ ọgwụ ndụ. Ana m agọrọ unu ọgwụ ndụ ogologo, maka ọ na-abụ onye du ndụ omebe mmọnwụ eme, onye du ndụ kwuba okwu ibe ọ dị-eme echi ọkwa nnene. Obi nwanne ka anyị na-ekwu okwu nya ka unu marụ amarụ na ọ na-abụ anyụkọ ọnwa mmiri ọnụ ọgba na ugwu ọkwa nne. Ụtụtụ ọma ka mụ na-agwa unu agwa, onye jebe ejebe na ode anatarịrị, onye naba anaba na ode analụ analụ na nnukwu ibe mụ na-ekwubo. Obi Igbo n'ala Anambra anya ka mụ na-ekwu okwu nya, ndị echichi anyị ka mụ na-agọrụ ọgwụ ndụ ogologo ndụ na-alụ isi ike. Ọ na-eme n'ihu n'unu dị anọ n'azụ, omebe n'azụ na anyị dị anọ n'ihu. Agbanite ọta niile na ode ekwetela anyị ụbọchị ọmụ na nnukwu mara na amara na nke anyị dị eri dị abịa, nke dị eri anyị na ode agba eji eji. Obi Igbo n'ala Anambra ụna nnukwu ibe mụ na-ekwubo. Obi Igbo n'ala Anambra ka unu mara amarụ gbara boko oku na-akpọ dike, oku na-akpọ dike na ndụ akpọ ya n'ọnwụ. Obi Igbo n'ala Anambra, Obi nwanne oku dakpọ anyị na ndụ ma mkpa anyị n'ọnwụ ọkwa nnene. Ka unu mara amara nwata dị abụkwa nwata na anụ ogburu egbu ọkwa nne, maka ọ na-abụ nwata chọba nkenye asị na ọhụrụ na ajọ nwa ọkwado eziokwu, maka nwata akpakara ibe nya na nkụ asị na okpara nke odi a na-ada ọbịa. Obi Igbo n'ala Anambra, Obi nwanne kachanụ, Obi nwanne ogologo ndụ na
na-alụ isi ike obi nwanne na oji adịrị anyị na mma obi nwanne ka unu mara nọ na emebe amarụ na odegwu n'otu dike mụrụ odegwu mana odegwu adama dịka ka ọkwa nnene ụzụ kpụrụ oge na-emegwu m ibe nye ka mụ dị kwube ụzụ na-amaghị oge na-akpụ n'ebe gbanya n'ọdụ ọkwa nnene ekene ọnụ ka mụ jiri bịa ka nkene n'obi nwanne obi Igbo n'ala Anambra ndị obodo ji biri ibe anyị na-achọ na anyị ga-enweta ihe enweta ọkwa nnene ibe anyị na-achọ na anyị ga-afụ ya n'anya ọkwara eziokwu do onye malụ nke ọ na-eme dị njọ nya wepụ ukwe njọ na njọ ajọkakwa ịmalụ nke ị na-eme dị mma gụ mebe mma ọkwanya ka eji ekwuba okwu ome mma na mma hia na ome njọ na njọ hia na nwa nke onye emetere were isi wee bulu ebulu ọkwara eziokwu obi Igbo na Anambra anyị ga-adịrịrị ibe anyị na-achọ adị na mma Anambra ka anyị na-achọ kwanne ka unu mara ebe aka lụrụ nwaanyị nya ka ọ na-atụkwasị dị na anugbo ka unu mara kama ndị eriju afọ dachie ụzọ evuru m ọnụ wee naba be m nke ọ dị ahụ nnaruo agbụ ibe ndị akọrọ ndụ na ọma mụ naruo obi Igbo ha Anambra nye ka mụ na-ekwu okwu nyawo ọ na-ahụ ekwekuo ama akpa ụgbọrọbọkoku na-akpọ dịka ọkwa nnene ibe dike na-eme na ọ dị ya n'alụ ọkwa nnene ọ na-agba afụ nze bi okwu abụdike bi ọja n'ike ọkwa nnene ahụgwo obi Igbo Anambra nye ka aba ji bi ọja n'ike ahụgwo obi nwanne nye ka eji were bi okwu ọkwara eziokwu du maka ọ na-agba afụ onye eji egbu afụ onye eji asọrụ ka anyị na-erukwe n'anya ịmara ibe eji eme ka obodo dị mma odegwugwu mebe ihe emebe unu anụgwu ibe m na-ekwu ndị eze nwaanyị anyị ndị Igbo ndị ọma na-ege m ntị ekene m onye ukwu ekene m onye nta ana m asị nke onye chiri ya zerenu ọ kakwa mụ nwanne unu nwoke Ugwu Okechukwu obi nwanne ndị Igbo ana m asị kedu ndị ka mmụọ anya n'ala Biafra kedu ndị ka mmụọ anya n'ala Biafra ebe ọ bụla isi na wọchị ka m mara ebe isi wọchị 23 abatago anyị nọ live and direct na obi nwanne ndị Igbo News YouTube na anyị nọkwa live and direct na obi nwanne radio Facebook platform na anyị nọkwa na obi nwanne ndị Igbo oziọma Chineke ebe anyị na-agbasa oziọma so na ebe m nọ na-afụ ya live and direct bụ na obi nwanne Facebook and obi nwanne radio so ana m afụ ya there so na YouTube aka m akwado ha ọfụma m ka akwado ọfụma na-afụkwu ya na YouTube maka na anyị na-akwado n'ike ka ife niile banye ka o si kwesị banye so na oge ahụ Chukwu kara aka erugo oge a Chukwu okike bịa ma gwara anyị na anyị ga-enweta mmeri anyị erugo anyị nọ na the last push so everybody go back to the family and do the needful very very important na sị na mberede ka eji mara dike mana mberede nyere dike so ana m ekene ndị niile na-abata nụ biko ọ bụrụ na-abata na-agwa anyị bisa wọchị okoro kanze blessing peace watching from Ghana ka mụ anya David kwako watching from Accra Ghana Africa ka anyị ka nọ Don Ike Ugonu Ohe Biafra Nwachineke all the language we know Ohe Biafra freedom otu aka ọ dị ewu ogene chede me nwanne ịnọ n'ala Biafra onye nsọ ịma na ala ahụ bụ ala ekwere anyị na nkwa so we are coming back home in a massive return Don Max Berry ọ na m akpọta ha afa gị ọfụma gbaghara m maka na ọnwa afọ ịmana nke m na-akpọta ọfụma bụ nke Igbo mana nke Igbo aha ga-ede ya ọfụma ka o wee baa ya ọnụ watching from Aba Abia State to Biafran is watching anyị na-ekene gị na-ekenekwa Mayor Emmanuel Ọnụọra am there Mayor Ọnụọra nọkwa die ndị akwefugo na anyị nwa juru eju Biafran onye mbere obi nwanne ya sị ka anyị nọnyere ndị nọ n'ụlọ ka ndị nọ n'ụlọ nyere anyị nwa bụ ndị nọ n'ama because ofu ife ka anyị bụ aka ekpe n'aka nri ọ ife anyị ji wee na-achụ ya of course Ifeanyị Mba oke omedala hụla na oke Malay tetegonu Malay gwa m ebe isi awọchị ka ha makwa na Malay ndị ike
Ifeanyi Nwamba Val onye nwa bụ Obi Nwanne Tista Studio Tinkle Star himself change the system to become what we expected. Onye aka na-afụ ebe a ndị nọ n'okpuru wee na-arụ ọrụ. Ana m ekene gị ụmụnne m ndị mara ife na-alụ Mayor n'Imo ka Mayor nọ wow n'Imo daalụ nwa Chineke Udoka Collins Igbo bụ Igbo mma Collins kwutere ọfụma Udoka udo ka anyị ga-eji gaba n'iru udo Chineke ka anyị ga-eji na-aga n'iru ebe ọ bụla nọ n'ụwa niile mara ma na ụmụ Biafra bụ ụmụ udo. Biafra signify udo peace eziokwu bụ ndụ ihe Biafra signified so na anyị ga-agbachi azụ n'ebe anyị si wee bịa ụwa ana m ekene Biafra or nothing of course ịma na ụfọdụ aghọta the language but Obi Nwanne ndị Igbo abịago ka akụziere ha language niile dị iche iche ma nke onye ndu anyị na-ekwu ma nke anyị na-ekwu ma nke Ojukwu yibere anyị ma nke ndị ọzọ dị iche iche yibere anyị ọrụ m bụ ịgbaziri ndị mmadụ na echere m ka onye ọbụla atịcha jankara ka anyị cha atịcha jankara ịmana asị dat na eko oke n'aka mara ndị akpọrọ asị kịta gị ya amazi ndị akpọrọ asị and ị ga-ama na Chukwu Okike Abiama said that Biafra is a spirit living in all of us. So ozi ọma Chineke ka anyị bazi n'ime nwanne ọ bụrụ na ịma ihe a na-akpọ eziokwu join this program. Ana m ekenekwa Ọha Kings watching from Kuala Lumpur ana m like ka mkpọta mana ọ dịka Malaysia dị ya Kuala Lumpur kwa Malaysia ka ọ bụ Malaysia Kuala Lumpur I think so Malaysia na-enye m aka mana mụ amara history of those countries nwanne anyị nwoke watching from Hamburg Germany onye nsọ nọkwa na Hamburg Germany ma ndị Hamburg na-enye nsogbu onye nsọ nọ na Hamburg Germany o nwekwara onye a na-akpọkwa Willow nwa mama nọ na Hamburg Germany. Aga m agwa unu ka esi wee mara m n'ụwa niile onweghị obodo m amara mmadụ nke ọbụla mkpọrọ oge ruo na-agwa gị obodo ị nọ ngwa gị ndị nọ n'ime ka ị ma na anyị zuru ezu n'oge ahụ akara ka erugo watching from Kano State efuru ya ọkwa nwa afọ Yepe Gracia ihe akwa ndị Rome na asụ asụsụ ahụ. O nwere okwu nwanne nwoke gwara m n'ụtụtụ tata m batara ndị Facebook kụrụ maọbụ jaga na iwe na-egwe m ịwọcha tata ihe na-akụ ebe a 3:22 AM na Ukraine una afro flag ya because oge ha kara kerugo ka amara debo ndị amara ndị okwu ha na-eme na ndị akwụrụ ha na-eme yodago so wee mụ na injinia m anyị rugide even brokers me na Facebook ha delete cha ya na nke agbakwa m ghari o vuge so wee sị ya na nsogbu adịrọ na aga m amarị ha ga-eme mgbada ka sụrụ ya nri na nwafọ bụ nwafọ nwohe Nsụka nwa Amadioha nwa Ikejọkwa nwa Akatakpa Nsụka oye mbụ aga the most stubborn child in IPOB Peter nke abụọ ejighị eme ọnụ na IPOB mana ọ efuzi ihe ọ na-eme echigharị ya ọchị because anyị amara ndị ọ bụ na ọ ikwuo amara ndị ebo ifuge so ana m ekene nwanne anyị nwaanyị nke batara kịta Chika akụwara nke onye ibe na-ekwu everyday. Hi, my beloved brother, all hail Biafra and Biafra. God bless you all the IGMANA. I'm not coming on mean, but yeah, akụwara nke mam nọ nke Biafra watching from UKGB. Good morning, brother. Good morning. Ana m anụ akụwara ya kpọrọ kịta na rutere m akụwara nke a na-akpọ na IPOB Radio Biafra. So anyị na-ekene nnukwu mmadụ abatago nnukwu mmadụ nnukwu mmụọ ọ batago eze afa karịkwara akarị mana ọ dịkwa ka ekpu spek wee na-agụ ya eze nwanne m bụ ike m adị ndụ Obi Nwanne ofu obi watching from UAE. Daalụ nwa Chineke daalụ nụ ndị a niile batago n'ọgba ekene m unu ya Malaysia Ọha Kings is not Malaysia. Ana m ekene unu watching from Jakarta, Indonesia. Nke ahụ bụ onye eze na Jakarta ka nọ ebe ahụ otu onye n'ime anyị. Ana m ekene onye nta wee na-asị nke onye chiri ya zere ọkakwa mmụọ nwanne unu nwoke Ugwu Okechukwu Obi Nwanne ndị Igbo. Abịara m n'ụbọchị tata ka nkene Chukwu Okike Abiama, especially Chukwu Okike Abiama maka onyanwa bụ onye nke na-agba mbọfụ na ihe niile anyị na-eme na aga n'iru onyanwa because na ebelieve m na Chukwu Okike Abiama
bụ eze ka eze, onye a na-ekwu nwere ihe ọ na-eme. Ụmụ Igbo niile nọ n'ụwa niile bụ ụmụ Chukwu okike abịama, ana ndị Igbo bụ ụmụ Chukwu okike abịama. Mana asị na onye ọbụla bịara n'ụwa nwere chi o ji wee bịa. Ị nwere ike ijiri chi ọjọọ, ị nwere ike ijiri chi ọma, ha ncha niile bụ Chukwu kerie. Maka na moto arụrụ arụ nwere sandụ, ọ na-anọkọta sandụ ọfụma, ọ nọkọta sandụ kwa strange, ihe niile aka kwa moto ka ọ bụ ifuge. So n'ihe dị n'ụwa a bụ na ọ bụrụ na ị mara ka ụwa asa arụ ọnụ, ị ma na ị gaghị na-eme mistake. Ifuge, ị na-eje travel, a ga-ajụ gị ebe ka ị na-eje, isi niile na-eje American. Kedu ije eje American? Maka na ụfọdụ na-eje American na-anụrụ na American ije ya ozugbo ozugbo n'obodo mara mma, na onwebeghị ni long story a na-akọ na American. Hụrụ ya na ọ bụrụkwa na ịma mmadụ, but you are going there because na-asịrị na-asị. Otu akwa ka ọ dị n'obodo ndị ọzọ. So otu a ka ụwa dị. Enwere ike ịchọ ịba group, ajụọ gị kedu ije chi ịba group a? Isi na-achọ m ịba group obi nwanne because na anụ m na ndị na obi nwanne n'ọkwa ndị omenala Igbo, ndị ọdịnala, ndị eziokwu, ndị adịghị enekwa anya onye ọbụla mere njọ apịawa ya azụ, no forgiveness. Na ndị ahụ niile na-enyekọrịta onwe ha aka, enweghị ogbenye, enweghị ọgaranya, ihe niile n'ebe a the same. Inwe ego na akpa gị, ịbụrụ nnukwu mmadụ na akpa gị, ịbịa ha na nwoke na nwaanyị bụ ofu ka anyị bụ. Maka na ihe kwara nwoke na nwaanyị bụ ihe ji wee nwee ịhụnanya n'ụwa. Ihe differentiate nwoke na nwaanyị bụ ihe mere ụwa ji enwe aṅụrị taa. Onye atọkarịchara ịhụge. So na onye aka eji mara na ihe ahụ differentiate nwoke na nwaanyị ka Chukwu ji jikọ anyị ọnụ. Ọ ihe ga na-agụ anyị ga-eji na-abịakọ ọnụ. Maka na Chukwu akere ụwa ọ dịrọkwa nzuzu, ọ ma ihe ọ na-eme. Ana ikwete na ya o doro gị na-aga without any problem. Ọ bụ na obi ndị omenala Igbo ka ị nọ n'ime ya, ndị eziokwu, obi nwanne Global Radio. Ebe a ka ị ga na-anụ eziokwu dị iche iche. Ị chọrọ ịnụ ya nke dị n'ime IPOB? Ọ bụ na ị nọ ibidoro IPOB si 2013, ị ga na-anụ eziokwu here. Maka na ịma na asị na esemokwu nwanne nwanne na eru n'obi. Iwe nwanne na nwanne ọkwa dị eru n'obi. Ụmụnne m ndị na-awọchi iwe nwanne na nwanne na-eru n'obi, ọ dị eru n'obi. Anyị akọwa n'ọfụma, anyị ejigo kpazie underground ihe niile abaghị chakwa na ka o si kwesị ịbaghị. So na onye ndu anyị bụ Maazị Nnamdi Kanu, adịmalaka ikpe ya maazị, maka maazị na-abụ Mr. Amalaka ikpe ya Nwachineke Nnamdi Okwu Kanu. Ọ sịrị anyị ncha niile focus na anyị maha na ka anyị si bido, anyị sikwa otu akụrụ ya gbagobe. Emere na emere na etere ugbo etere ogiri, we are all one family. Kama na ihe anyị ga-agba mbọ ọbụla onye mara nke ọ na-eme ya mesibe ike, na mgbe oge ikpe ruru na ọ bụkwa nke imetere ka a ga-eji wee judge ya gị. Be consistent in whatever you are doing. Ọ gwara m okwu a wee sị, ọ gịnịkwa? Ọ sị m na-agwakwa gị ka m si agwa gị. Consistency is what we used to win. So asịkwana m na onye asịrị na asị. What did you do and what did you say? Ka m chọrọ ịnụ na mpụta. So onye ọbụla, all road lead to DOS. Chika edozie m, o edozi ife niile n'oge na-adịrị anya. So ebere na ebe onye IPOB family member, wherever you are in all over the world, biko eji m Chukwu abịa ma yọọ gị, this is the time. Jee na family gị dozie nke mebiri emebi. Onye nna Igbo ji wee gụọ anyị. No, ọ bụrụ gị, ama m na ọ bụrụ gị, maka mgbe isi m nọ na UK, ama m na ọ bụrụ gị. Okay, afụgo m ifro na ihe m ejighị ogota IGMNA because na the name na-achụ m ọsọ. Also not in Jesus mighty name, amen, which is na anyị na Jesus nwegoro ka anyị si eme that name anyị na-enyo that name enyo, maka na ndị na-akpọ that name bụ ndị ọjọọ karịa na ya ka anyị si ka idobe good name a na-agụ. Ọ dị ka otu a ndị mmadụ si akọtọ na IPOB, akọtọ IPOB, ndị mmadụ na-achọ ka elebere IPOB ihe ha emekwara Jesus Christ. Efuge, anyị nwa bụ ndị na-ada akpa afa Jesus Christ, but anyị na-arụ ọrụ Jesus Christ. Efuge, ọkpara Chineke. So na ya chọrọzi iso na-akpụ ya. Otu anyị si wepụ Chukwu, anyị si wepụ kedu etu esi wepụ yes, Jesus Christ ka anyị wepụrụ na-akpọ Chukwu okike abịama. Ịghọtago onye ka Nnamdi Kanu ji tinye Chukwu okike abịama. Ọ Jesus Christ ahụ ka anyị wepụrụ. Ịghọtago maka onye ahụ ka anyị ji bụ
erifere akpọkọ ndị be anyị na-eme njọ ka ha rotekwa udu njọ emere meso Jesus Christ. So osise mba ka anyị na-agazi in the highest prayer that is unshakable, the highest power that unshakable, onye ka iji feel that Chukwu Kabiama always on Radio Biafra. Ọ bụ na iso na-ege Radio Biafra mgbe niile na-egekwu ya kịta maka na ọ ga-echange, a lot of things ga-echange, anyị emego anyị setụrụ a lot of things, so a lot of things ga-echange. So ị na-ege Radio Biafra ị ga-ama na Chukwu Okike abịa maka a na-eme, a na-etiri mkpu ya, so onye nwa ga-aza anyị. So na anyị achọrọzi ka anyị na-akpa afa na-eme ka anyị na ndị this fake religionists bụrụ ofu. So anyị na like iwebata a lot of things ga-eme ka anyị nwa na onwe anyị ghọta ihe a ji gbaa iche na ndị ọjọọ n'ụwa. Ọ bụghị that na Jesus Christ nwere ajị home that name, o nwere ihe kere eke n'ụwa abụrụ Chukwu kere ya, ana okere for purpose. So na asị that na ịmara ezinụlọ gị sobe ha, ịmara ndị gị na ha yi gị sobe ha, ọkwa na omume ka esi ama mmadụ na ọ bụrụ n'okwu ọnụ. So na anyị sị ka anyị nwa kpọbaso Chukwu Okike abịama, wepụgodo that Jesus name, ka anyị na-asị in Chukwu Okike abịama name, ọ dịkwa mma. Ịghọtago ka anyị promote kwanụ Chukwu Okike abịama otu ndị a si promote Jesus nke English. So tụgharịzie Chukwu Okike abịama, wepụ Jesus tinyeze Chukwu Okike abịama, you win. So na ọ bụghị na anyị na-akọtọ Jesus Christ. Jesus Christ is a somebody name ya mara mma, ọ sound good, ọrụ aka eji etinyere n'ime sound good, mana gịnị mezi ndị pastọ niile eji abụ ha kpọcha ha je rụkwarụrụ ana mfuge. So anyị na-achọ nke ahụ ga-abịa ịkpọ ịrụ ha na arụ ana ọpịagbuo gị ozugbo, onye abụdatụwa na ike imetere ya sobe gị. So nwere na-emu na-egbu mmadụ easily na-abụ Chukwu Okike abịama. Iwọchi ya mụnwa na onwe m abụ m somebody from the one kemgbe ebidoro mebe IPOB ga-afụ nwa tekpocom point nya error na my side. Imanfudo nwa okwefu nwa jai, imanfudo ọha nwa mejọrọ emejọ na-ayọkwa m si ya na ọbahụrụ na ayọ m na nchọ change ichenji ha na mụ na ga-adị na mma ma ichenji ho ndị a niile bata n'ime obi nwanne m mpịawara azụ ha ncha na-richa otu a ka nsi eme ya ha mekwara unu n'obi nwanne ka m mekwa na IPOB. Nwere ihe dị iche ha ma m dị n'omi ijekwa agwụkwa na ọkwa ka o si eme were otu ihe mara mmadụ otu ihe eji jiri mara Jesus Christ bụ na a na-akụgori ikpu ịtụza itum, ọ na-asị ha that na eziokwu bụ ndụ. Otu a ka m chọrọ ka m replace that Jesus Christ mission in this world, ọ bụrụ ọtọkọ. So ọ bụrụ na na-abata na program a, anyị na-ekene ndị nọ anọ, ị na-ekene ndị na-anọ, ị na-anabatakwa ụmụnne gị, gwa ha na ebugharị egwu ebugharị ọnọdụ ebe anyị nọ. Snack mụnwa na onwe m bụ a strong member of IPOB member, a strong one, and anyị nọ onye ndu anyị bụ Maazị NNAMDI KANU, and ihe ọ gwara anyị mee ka anyị na-eme nkụzi nke okwukwe. Also, I go and evangelize, educate people to understand why we must remove ourselves from the bondage of Nigeria. If you get so, ebe mụnwa chuzuru maka na oke go ọrụ anyị wee bọsasị ya nke mụnwa chuzuru bụ na the religion must change their narrative. That is ebe m bikere. If you get and nwekwana nsizie iwepụzie religion narrative na ke nke etiezie ụzọ ndị gboo. If you get ụzọ ndị gboo, so ị ga-abatazi na nke ndị gboo bụ ebe egberugo bere nke siri ibe ebe na ka nkukwa ya, mana nke ndị agbara ọfụrụ kịta bụ nke na-akpọ new generation bụ ebe egberugo bere nke si ibe ebe na ka akwa ya akwa. If you difference ihe m na-esere m na some many people around the world, if ya ụmụnne m ha na-achọ ka a na-eme njọ ka a na-agbaghara, mana mụ nwasị ya na m achọghọzi ka a na-eme njọ fọbazie gbaghara. Efere na-esere m na ndị mmadụ onwekwa ihe ọzọ na mụ nwa believe na ebe egberugo bere nke si ibe ebe na nkukwa ya onwe opportunity ịkwakwa the other side ọkwakwa. Ifuge so mana ndị agbara ọhụrụ kịta bụ ndị otu Jesus Christ, ndị ka hapụ Jesus Christ, ndị religionists si na ka akwakwa ya, som igwe ndị ba igwe efurefu ha sịghị ka ọkwakwa maka ha na-eme arụ, ha ka nwere opportunity to do sin. And anyị nwa bụ Biafrans, especially IPOB under the leadership of Maazị NNAMDI KANU, onye eziokwu, anyị achọrọ ka akwakwa ya akwakwa. That is why we agitate, we preach there is no forgiveness in IPOB family, because we don't want to sin again. Anyị achọghịzi ime njọ a karịa na n'ụwa. So ka ewere ya ha eji wee mara nna anyị bụ Igbo wee marụkwa na anyị niile, ọ bụrụkwa na alụ. Agwago onye bụ nna anyị Igbo na anyị nwere ike get surprise, mana duto na ya chọrọ ka anyị kwue n'ike, anyị na-emezie nwayọ nwayọ
mana ịma na betano bụ na ahụ nama sometimes owute anyị ekwuo ka obi anyị ha maka ịma ndụ mmadụ ntụtụ gwa ya ka o isi bee akwa ifuru ya ịma ntikwanụ nwata ihe si ya ka o isi bee akwa maka na ebe ahụ nwata na-ebe akwa atụ aka nne ya nụrụ ya nwee nne ya ga-anị ya ọkwa na ihe njiwa bụrụ ihe dị iche na dị strọgụl onwekwana ihe nna ya unu na-abụrụ ka anyị kwụsị ime njọ mma na-akọwara unu ọtụtụ ihe bụ njọ so ọ bụ na ị na-eme isepụ aka anyị achọghọ mgbaghara we don't forgive ihe na-esere m na ndị mmadụ ifuge so mmete nke adịrọ mma pịawa m azụ mmetekwanụ nke dị mma meenụ m ihe na-eme ibe m na ọkwa Chineke si onye wetu onwe ya na-ewenye ya enu so na ọnya bịa na-ese okwu ihe dị iche na anyị na ndị religion asọrọ gị Christianity this anwụghị ngo n'anya religion I'm talking about Christianity bụ religion, Judaism bụ religion, Islam bụ religion, Pentecostals bụ religion. Ndị a niile is nobody to our kingdom. They are imitate. Ha bụ copywriting. They copy from our father lineage. So we don't believe in them. If ihe nke m ji dị iche so ọnụ kama dị against of ndị na-anụzi ọgụ Biafra n'ụzọ religiously. Ifuru ebe m nwa handụrụ onye mere ji afụ people ji agbara m ọsọ mbido kịta na ka m si wee dị na Christianity before I'm a born of ka m kwuo kịta na I'm a bloody Catholican. The name of my name in the Catholic kingdom bụ Alexander. Ananatara m olile kwa aka n'isi echizuru m echizu onweghị obi chọrọ n'ụwa m anọghọ ya oge arụgo m mansava arụgo m Catholic mobile security arụgo m this kede na Boy Scout oge emego m some programs dị iche iche na Catholic so I know what religion is all about so abịago m study ha ncha niile wee fụ na ha ncha niile nwere personal mission mana nke ha na-akpọ nke ndị Igbo enweghị mission ọ ka ede ka ị ga-adị wee ruo mgbe ebi ịhụrụ ya maka na Chineke anyị bụ agbanwe ọ bụrụ ya otu aka ọ dị asị nka nwere nke a wee nabata ndị okwu rabata onye nta wee kọwara nwanne nwaanyị bụ akụwara maka na obi dị m mma na maka na ndị ukwu mụ na ndị ukwu akpago ndị ukwu wee gwa m na udo adịgo so na m mewekwa ka ensi eme mgbe eji mara na m na-akpọ m stubborn child n'ime IPOB Peter nke abụọ onye amaghị na m bịara n'ọfụrụ na ahụ so na-echuzugokwa m ebe m chuzu maka na onye ọbụla nọ na family ji because of one or two problem wee pụọ si na ya ma mbụzi family ị na-egwu na-egwu na egwuregwu ka na-egwu bụrụ na ezigbo nwa because na mmadụ ama ji maka na nne ya pịara ya ụtarị si na abụrụzi m member of family ndị bụ ugwu abịazị m member of family ndị bụ ugwu from today m ga-abụzi ugwu eze ịfụ na ọnya ka religion ahụ ji dị bad echenjizie from ugwu to ugwu eze ịhụge so ka o wee bụ na mụ na abụrụzi ofu so ihe a bụ ihe our leader achọghọ dị na structure of IPOB so na ọ bụgo na onwegodu mistake ma ọ bụ a problem ị na-enwe na IPOB nke m nwa nọ ka m na-ekwu onwegodu a problem ị na-enwe ogeghị emeghị nke bụ na ị ga-apụ kpata ọdụrọ mma ije na Baịbụl ajụrụ ya ajụ ije na omenala ajụrụ ya ajụ ebe ka unu si mụtazi omume unu na-emezi no matter the problem you have in your family there is a day to reconciliation nya njikọ so na onye mere emena mehie oke maka nwata nara akụ na ya n'iyi megidere ihe niile o mere kpagidegori na ọkpara rigidegori na ori ma still after everything nwanne ọ dakwa na obibe nna ya yọba biko so ekwena mgbe gabi na ayọ biko yocha biko nna agịsịzi gị I forgive you ijeze kwa ụdọ nwụọ maka na ịma amazi anya na ihu ị ga-eji kwudo nwụọ so mefọrọ ndị kwesịrị ịdị na-emekọ na realize ya mistake which is ono mana afọ ya bụ uche na-emefọ ifuge so mefọrọ ndị ahụ bụ ndị ka hụrụ gị n'anya maka na oge na-eru mgbe a ga-abụ ruo after everything nwanne okirikiri ka na-agbụ kwa ose mana adarịkwana ya enu ọkwa na ụmụnne ka anyị ncha niile bụ so na ozi ọma nke m butere n'ụtụtụ ọma ka m sịrị ka m bịa ka m mee ka unu mara na obi n'igwe azaga anyị oku na ọ bụrụ na aka gị dị na njọ wepụ ya ọ bụ na aka gị dị against of DOS wepụ ya ọ bụ na aka gị dị against of indigenous people of Biafra wepụ ya ọ bụ na aka gị dị na ihe gbasara ojiji
na ịgba mbọ ka NNAMDI KANU pụọ out of the picture in the world wepie. Ụfọdụ kịta na-ekwu ọtụtụ okwu dị iche iche, not that na ọnwụ Biafra bịa ngwa ngwa. Your days is numbered. The bloodiest IPOB member is going to emerge. Ana m agwa unu okwu ndụmọdụ, okwu mụ na abụ pure. Ịma na ebe akụ na-ezuru shansa, unu zuru ha anụ na-ejiri jeje megheribezie, nche na unu zuru na-ewere emebe ọfụma, unu zuru na-ewere weje egbugbo onwe unu. Aka m adụrụ ya, oziọma ka m bịa n'ụtụtụ a. So ana m ekene akụwara si gị jisi ike nwanne m. Omaga Honorable Nonso Obi Omaga. Careful language. Language is the spirit of the heaven. Onye ka our leader we make unu mara maka na onye was spokesman of IPOB worldwide. Onye ndu anyị ka ọ bụ. Osoro ya bụ onye ọchịchị anyị, ọdachi anyị. Yo na-edu anyị ebe ahụ anyị kwekọrịtara sị ka anyị gaba ka odu anyị eje. So na-etigbuzi na onye ọ bụ onye na-agbara unu mbọ. Makwana mmadụ ibido ibute ụzọ adịghị izi. Ịmana onye butere ụzọ, ikuku na-eku nyanwa first, anwụ na-acha nyanwa first, mgbọ na-ada nyanwa first, ụtarị na-abịa nyanwa first. Nwanne unu achọrọ ịpịakwara aka unu so pịa Jizọs Kraịst nke unu pịachara today, unu na-esekpa n'ụka. Kedu ije sekpa today? Tonight na-agwụ n'okwu maka okwu abalị nke a bụ night vigil ka anyị nọ n'ime ya. Hallelujah, amen. So anyị nọ night vigil. Why am I kneeling down to pray to God? Why? No matter whatever we do to our father, I had a sekbrian. So na unu wana esekpu anụnụ ka today maka mmehie nke unu mere dị omimi nke bụ na unu ama stand nwunye without even ụfọdụ na lie down ụfọdụ because imehie ha na iwe chọpụta na imehie go ụwa ga-adịzi gị ka ụwa oshiarị, ụwa ga-adịzi gị ka ụwa ọjọọ, ụwa ga-adịzi gị ka ụwa ajụrụ ajụ, ị ga na-afụzi onwe gị ka onye ọjọọ. You can't stand it. So that is it. So ana m ekene unu niile, na-ekene onye ukwu, na-ekene onye nta, wee na-asị na ọkakwa mụ nwanne unu nwoke Ugwu Okechukwu, obi nwanne ndị Igbo. Anyị na-abịa ebe a ka anyị gbasa oziọma nke Chineke, oziọma anaghị akụ mmiri, oziọma gbasara omenala Igbo na oziọma gbasara ọdịnala Igbo na oziọma gbasara njikọ nke ụmụ Igbo n'ụwa niile, na ife na-eme n'ala Igbo na ife na-eme na ndụ ụmụ Igbo niile, ka anyị chọ ka anyị tie ọnụ mara ka a ga-esi mee mgbara ka a sụọrọ ya nri. Ọ bụrụ na-esonyere anyị, ịgba mbọ na-atụsanya ozi ka o jeta ebe tere aka, maka na anyị abịago na nke eziokwu ya. Anyị abịago ka anyị restore ala anyị bụ Biafra, bịakwa ka anyị restore dignity of ụmụ Igbo, maka na ọ bụ na anyị restore dignity of ụmụ Igbo, anyị ncha niile ga-ebiri, onye ukwu ga-ebiri, onye nta ga-ebiri. So ana m ekene onye ọbụla batara na obi nwanne Global Radio. Anyị nọkwa na Facebook, anyị nọkwa na YouTube, anyị nọkwa na Instagram, anyị nọkwa na Twitter, nwere ebe anyị anọghọ because oziọma anyị bụ oziọma anaghị akụ mmiri. Ana m ekene unu wee na-asị ka m pụtakwanụ ka anyị weba ize n'ihe anyị ji maka webịa n'ụbọchị taa. Ndewonụ. Obi Nwanne Ndị Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo Nation and its citizens, to restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another, to ensure that our past trials and tribulations are turned into a glorious future, to rebuild the strength of Ndi Igbo through her bond of unity, to ensure that Igbo Nation reinvents herself and get back on track in order to regain her pride of place in the world, to reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations, to see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Nwachineke Ugwu Okechukwu, Ukraine on +380 975 221413 or
Assistant Director Nwachineke Obiageli Okoye, America, +134 720 86637. Or Enugu Nsukka Branch Manager Nwachineke Chinedu Nnaji, +2348 067 321144. Obi nwanne ndị Igbo Global, ofu obi ka anyị aka. Ekene m ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekene m onye ukwu, kenekwa onye ukwu, kenekwa onye ukwu, kenekwa onye nta, wee na-asị ka Chukwu okike abịa ma nke kere n'igwe na ka ọ gọzie anyị niile na-eke n'orie na afọ na nkwọ na ihe na-anọ n'izu na-anọ ndị Igbo ji wee biri dịka unu si wee mara na ụbọchị tata bụ ụbọchị afọ ala. Anyị na-aga ọfọ n'ụbọchị tata wee na-asị ka Chukwu okike abịa ma nke kere n'igwe na nke na-afụ na ihe na-afụ na nzuzo, nke mazụ mkpa anyị, nke mmadụ ihe anyị ji eti mkpu ka anyị si na Naijiria wee pụọ maka ihe isi ike na oke mmegide nke ndị Naijiria na-emegide anyị, na afụfụ nke anyị na-ata n'ụwa niile, ka fa na-afọtara anyị iji wee mara dat na anyị ncha niile bụ ofu n'ihu nna anyị bụ Igbo, n'ihu nna anyị bụ Chukwu okike abịa ma nke kere n'igwe na ala. Ka fa na-afọtara anyị ihe kpatara Nnamdi Kanu ji wee wepụta onwe, wepụta ezinụlọ, ewepụta ihe niile nke o nwere n'ụwa, wee sị na akụnụba jebere onwe na mmeri na eziokwu bụ ihe bụ ndụ. Ka fa na-afọtara anyị ihe ncha anyị niile ji wee hibe ya bụ indigenous people of Biafra, maka na ihe niile bụ Eastern region of Nigeria bụ indigenous people of Biafra. Ka ebe ọbụla izodoro ọkpa n'ụbọchị tata ka ịma na ala ahụ nwere ife emere eji akpụ ya bụ afọ aha na-akpa ala ahụ. Ka afọ ala wee fọtara anyị udo na ịhụnanya na mmeri nke ya bụ ọgụ anyị na-anụ, maka ọgụ anyị na-anụ bụ ọgụ eziokwu. Ka fa na-afọtara anyị onye ọbụla zodoro ọkpa na wee jekwuru Nnamdi Kanu ka ọ na-ekwu eziokwu. Ihe ọbụla Nnamdi Kanu gwara ha n'ime mkpọrọ ka ọ gwa ha, agwa anyị ya, ọ bụ na ọ dị ndụ so gwa ya, ọ bụ na ọ nwụrụ anwụ so gwa anyị, bikos na o nwere ihe anya fụrụ ka ọ gbaa mme, maka na ihe ọbụla na-eme n'ụwa ahụ mara ya, enu mara ya, maka na ọha ma bụ ndị akaebe ụwa. Ka fanụ fọtara anyị nwa bụ ndị bụ ụmụ Chineke, bụ ndị eziokwu, bụ ndị si n'ọbụ eziokwu ka anyị ga-eji wee chọọ udo n'ala Igbo ọzọ, ma wechiata ya bụ njirimara Igbo, wechiata ya bụ njirimara ụmụ Chineke n'ụwa niile, ma mebekwa ka ndị ahụ bụ ndị nke gboo, maka na ọ bụ ndị gboo ka anyị na-achọkwa ka anyị mee ka ha, bikọs onye mere ka nna ya bụrụ arụ ka ọ na-eme. Ana m ekene afọ ana, na-ekene ihe nne na-ejere mmụọ ala ozi, na-ekene mmụọ eke, na-ekene mmụọ orie, na-ekene mma nkwọ, na-ekene mmụọ niile na-agbara Igbo mgbọ, mmụọ Enugu, mmụọ Nsụka, Katakpa, Ikejiọkwa, ihe niile bụ ndị na-ejere ndị Igbo ozi. Ana m ekene unu niile wee na-asị na ọmụnwa bụ Ugwu Okechukwu ewepụtago onwe m n'ime mmụọ na eziokwu ka m gbaa mbọ otu m nwere ike isi gbaa mbọ na-ejizi aka unu mezuo nke unu ji bụrụ Chukwu okike abịa ma ekekere ụwa, onye na-afụ n'ihe na-afụ na nzuzo, ome mgbe ọ nyere dibịa, ome mgbe ọ nyere pastọ, ome mgbe ọ nyere nne na nna, ọnụ ka anyị na-akpọ, kwa ọnụ nwa ka anyị na-akpọ okike. Ọnụ kere ife niile, unu kere onye ọjọọ, unu kere ihe dị mma, wee na-asị na anyị na-ahanye unu program nke anyị na-eme n'ụbọchị tata n'aka, wee sị were na aka unu wee mee ya ka ọ dịka unu si wee chọọ, maka na unu maka anyị na-agbara mbọ na anyị bụ nwata na-asa ahụ n'afọ na n'ihu unu na omume unu na ihe nke unu na-eme, unu ji wee mee anyị jide dị ndụ n'ụbọchị dị ndụ na ụbọchị tata. Ana m ayọ unu wee na-asị na ihe niile bụ ndị nọ na Facebook bụ ndị nke ọjọọ, gbaa ha n'anwụ, ndị nke bụ ndị nke ọma bunye ha enu, maka na anyị butere onwe anyị na-eche ka ibunye anyị enu. Ekwena ka ndị iro bunye anyị enu, maka na ndị iro bunye anyị enu, ọkwa ha nyụbakwa anyị isi, nyụba anyị nwa mmiri n'isi dịka ha si eme mgbe gboo. Anyị ji eti mkpu ka anyị si n'akụkụ ha wee na nna m bụ Igbo, nne mmiri, nne ụwa niile, ọkacha kacha onye na-ekwu nwere ihe ọ na-eme, nwaanyị obiọma, nwaanyị karịchara, karịcha ọ nke ka a na-ekwu okwu ya. Ọ bụrụ na imeghekwanụ ka anyị dị ndụ, anyị ma ndị ndụ, ọ bụkwa na imeghe ka anyị pụta ụwa, anyị ma mpụta ụwa, mana ka i mere ka anyị pụta ụwa, mee ihe iji bụrụ nne mmiri, mee ihe iji bụrụ nne ụwa. Ofu anya ji isi ụgwọ n'ụwa niile. Anyị na-ekene gị na-asị na ya ka anyị ji hibe obi nwanne, maka na obi nwanne ka ị nwere, nne na-achọ ụwa, nne nwe ụwa. Anyị na-ekene ụmụ nwaanyị niile nọ na obi nwanne, ụmụ nwaanyị niile nọ n'Igbo niile bụ ndị nke bụ ezigbo nne. Ana m asị unu jide nke unu ji na aka unu ji amaka na obi n'igwe azaga anyị oku n'aha Chukwu okike abịa maka ekere n'igwe na ka anyị gọrọ ma kpee, ma nke a gọrọ ka agaghị aga agọ ka ọfọ sọrọ ibiere n'aha Chukwu abịa ma ise ndewonu ụmụnne m. Ọ kakwa mụnwa bụ nwanne unu nwoke Ugwu Okechukwu, obi nwanne nke ndị Igbo. Ịbịa na ka nkọwa onwe m ọfụma, maka na asa akọwaruo oge ruo program mama na-adịzi ka isi mee expect, maka na ya ba ego biznes, maka onwe ndị si na time of business onye ọbụla akpacharazi anya ifuge, so abagon business, ọmụnwa bụ the CEO obi nwanne m limited liability company.
and Obi-Nwanne Limited Liability Company registered in Ukraine before sizi ebe a gbasabazie ebe niile nke na afia today. And mụnwa bụkwa director Obi-Nwanne Foundation worldwide before si na Ukraine registerkwara ya gaba n'ebe dị iche iche. Anyị nọ na be anyị kịta now, ịma na abịa na be anyị ka na-eme registration through Nigeria system, ma ka anyị ji achọ Biafra nke taa ka nke echi. So Nigeria, we are registered. If you're an American, we are registered. So, and we are going to register in a part of the many world. Kedu mission anyị, all very simple, to make sure that na Igbo regain their respect and their honor, yeah, and nwekwa na akpọkwa ofu obi. And our mission ịgbakwa mbọ fụ na ndị anyị nọ na mkpọrọ na obodo oyibo bụ ndị ụmụnne anyị ga-eme ihe a ga-eme ka ejebe okwu ha ngwa ifuge, because na all mmadụ tinyere ha na mkpọrọ, and mmadụ tinye ha na mkpọrọ onye ha agaghị agwa m na o mebe ha ajọ ihe, maka ajọ ihe bụ ajọ ihe. Imere nke pere mpe, imere nke buru ibu, ajọ ihe bụ ajọ ihe. So na ọ bụrụ ọsọsọ anyị nwa ka ya na-afụ ajọ ihe na-arụ anyị. So and also mụnwa na ụmụ n'ime IPOB, abụ m former coordinator IPOB Odessa Ukraine. Ebe a ka m bidoro nya bụ mgbamgba, ebe a nọ kịta, ebe a kịta Ukraine a na-agwa gị okwu, nke adịghị n'azụ bụ odogwu. Onye abụ isi afrụkọ okpu. So and arụgo m ọrụ coordinator, zonal coordinator, and arụgokwa m ọrụ media warrior, and arụgokwa m ọrụ national public relationship officer, nke nka ji ọkụ ya ugbu a, bụrụkwa onye mgbasa ozi IPOB worldwide. So and arụgokwa m national coordinator in South Korea. Ebe a ka m pịaziri mgbamgba ụwa niile ji wee ma na ọ na-eme. Iwe onye ndu anyị tikwuru si na even South Korea is bombing. Anyị ada again, anyị ada abịa eme ọnụ na ihe njisi ka nkọwa ọfụma mere ka na adị m like ịkọwa onwe m ka ndị mmadụ si achọ, maka ndị na-ebuni onwe ha enu na-akọwa onwe ha. Mgbe ya ama onye mbụ nwere ike bụ the last day. If you get the last day, abịa macha na ma ịda na-enwụrụ anwụ ọ na mụnwa nwụrụ anwụ. That is how the world look like. Ọ bụrụ na ọmụnwa na-ekwu ya na otu o si dị n'ụwa ka o si dị n'igwe. Ihuge. So and Keta now, mụnwa president Keta, mụnwa bụ national PRO IPOB in Ukraine. So onye mgbasa ozi ka nka bụ. So na ebutere m unu ozi nke ọma. So na ịbịa na Obi-Nwanne, anyị nọ na ihe na-eme, ịbịakwa na IPOB, anyị nọ na ihe na-eme. Si anyị na-achọ bụ udo, anyị ada achụ ọgụ, anyị ada etigbu IPOB ada egbu. Onye ọbụla sịsị na IPOB na-egbu ya wetara anyị evidence. O wetara anyị evidence. Onye ọbụla nọ n'ime IPOB gburu egbu, ya sị taa ya ụta, maka na ihe anyị submit to the whole world na ya ada egbu. Ya anyị na-achọ bụ udo. Mana ọ bụrụkwa na anyị na-achọ udo, na ịbịazi igbu anyị achị ka aka, anyị ekweghị na nke ahụ. Na-ebe igbu anyị eburugodo ụzọ gbuo ogu, life and death direct. So ịma na nke ahụ dị iche. Maka na ụwa niile mere nke ahụ accept. Ọ bịara igbu onwe ya, ọ bụghị ajọ ọgwụ. Ọ dịkwa n'ala Igbo mgbe gboo. So na ịbịakwa iklem ka ịbịa gbuo anyị nwa na amịa mma gbuwa gị si life. Nke a dịbetị na anyị amanọkọta jee chọba ndị egburu anyị ka jee gbuwara ha mba. Anyị ada achọ okwu, anyị ada ebu ụzọ achọta okwu, mana ibu ụzọ chọta anyị okwu, anyị egosi gị the treatment of the monster of IPOB worldwide. If you get, because we know the law of the world. Otu a Ukraine na adịkịta ama m the law of Ukraine. So mgbe m na-sign company m n'obodo a, at least ama m ihe ha jụrụ m. Mgbe m na-sign foundation, charity helper movement, ama m ihe ha jụrụ m. So mụ na ha sign go agreement that na Ukraine and the Igbo land will be negotiating and working together. So I sign it. If real. So and the same thing with the American, the same thing na Nigeria. So na ihe chọrọ bụ ihe ọbụla bụ ihe adịrọ mma na life of ụmụ mmadụ wepụ aka ebe ahụ, because na ihe chọrọ bụ egbe bere ugobere nke si ibe ebe na ka nkukwa ya aka ekpe kwa aka nri akwa aka ekpe. Ifuge nwa mmadụ emegbuna nwa mmụọ, and nwa mmụọ emegbuna nwa mmadụ. Ọ ya bụ iwu anyị, 10 commandment. So ekene m unu ebe ọ gbara ụba. Asị m na ka nkọwara unu, because na this is midnight, and also ka unu wee marụkwa onye unu na-emekie. And mụnwa bụ onye Igbo, abụ m onye Igbo, abụ m onye Amaji Ụmụakashi Nsụka nke dị n'Enugu Biafra land. Ịmana enweghịzi Nigeria, anyị dakpọzi ya Nigeria, ya na-akpọ Biafra land. So anyị nwa na-eme ma practice make perfect. Anyị nwa na-eme ka ụwa niile mara na enweghịzi dị ka Nigeria. Nigeria bụ ihe dobere isi mụ na gị na-abụ otu a. So na ihe anyị na-agba mbọ ya bụ ka gị nwa mara ya bụ ife anyị stand for. So na ịbịa na Amaji Ụmụakashi jụọ ebe dịbe ugwu a ga-agwa gị,
ị bịa na Nsụka jụọ ebe ndị be ugwu a ga-agwa gị. So otu a fesi adị nwanne ọ afịa ka ọ bụ ịzụrụ ya ịzụtara ife. Ana ịbịakwa na Anambra ije na nne Obi, nne nke Obi na nne nke Obi, ịjụ onye ya ihu a kịta a ga-agwa gị, ịghọtago. Ịbịakwazie na Ọnịcha otu Nkwọ, ndị be awa ndị awa kwụ na anụ ndị awa ịbịakwa ebe ahụ ajụ ese a ga-agwakwa gị ihu a ọ bụ ọrụ. Ijezikwa na Lagos Alaba International Market ajụkwa gị ya bụ ihu a sị gị na ọ bụ ọrụ. Nọmba 13 block line ije ha n'ebe ahụ nwanne ịmanụ na-eme. So ihe anyị nọ n'ime ya bụ ka anyị gosi unu dat na anyị achọrọ ịbịa na-eme politiks n'ihe anyị madat na politiks abụrụ ihe kwesịrị iji wee na-aga n'iru. N'ihe anyị nidere bụ ka anyị mee ka nwanne na nwanne hụbakwa onwe ha n'anya dịka esi eme mgbe gboo. So ekene m unu onye na-abata onye na-ekene nwanne. So ihe nnachi ịbịa kwuo tata bụ very simple. O nwe topic m tinyere ebe a, inene topic anyị na-enu ebe anyị ga-aghọta ihe anyị kwuru, ihe anyị bịa ikwu. Jos ka m gbapịa ọsọ ma aga m egbu oge. Topic m n'abalị a kịta na bụ Free Nnamdi Kanu and the referendum date we need urgently, not election in Biafra land. There is no election in Biafra land have a meaning, have a reason. Ayada anọkọta kwuo okwu. Like o nwere onye kwuru okwu m ga like iwepụta topic a maybe tomorrow or next. Maka m ga na-abịa ụtụtụ mmecha kịta nke m ga-eme kịta na mma abịakwa na 6 o'clock Biafran time, 3 hours today na m ga-abịakwa. I will come to maintain how I promise God because all testing can be ime here. So but m ga-agbapị ọsọ mma na-abịa 6 Biafran time and 7 Biafran time, 1 hour 30 minutes ka m ga na-akụ na the program, so that m ga na-akụziri unu ihe dị iche iche. Ọ bụ na ịchọ nke ị chọrọ ịma na IPOB, let me know. Ịchọ nke ị chọrọ ịma na omenala Igbo, let me know. So juba na ajụjụ o ife m bịara ịrụ. I'm like a taxi driver driving those things I'm saying, and trust me, you will never get disappointment than to learn a lot. And ndị mụtagoro unu mụtara na-agwana m na amụtago ka ha na-amara, maka na ndị a niile na-agbara m ọsọ ịgbachakwa m ọsọ you go later come back. Maka na enwere onye dị n'ụwa I challenge the whole world, onwe onye ka m dị holy. I challenge the whole world. I'm not telling you say maybe Igbo land. No, I challenge the whole world. Onwe onye ka m dị holy, and I can prove it. Okay, I can prove it. Onye ka m ji akpa ike. Maka na onye ọbụla mara njọ metegoro, mara ihe ọ gabigagoro, mara ihe lifestyle ya dị. Onye rugo 40 years today now, check go from 40 years back. Gị marzie ihe mekọnatagoro. Ya ga-abasị kịta were okwute tugbuo Nnamdi Kanu, kịta were tugbuo Nnamdi Kanu. Ehụrụ so ka iche eche ọfụma bifi na-ekwuzu, maka na Chineke na-eji nke ikwuru wee na-amaghị ikpe n'oge nke gị. So o nwere one boy dere which DOS, ọ jụrụ m which DOS, ikuku Metushela mama akpa afọ a mara agbara nze bịa bụ ikuku agbara nze ka m kwuo ya na nke ọzọ bụzi nke ọ dụbara. Also which DOS, the ones that failed our leader MNK, or the ones that scummed IPOB with their inabilities and incompatibilities. So oyiba adịma like isu ya mana ka anyị na-aga n'iru nwanne. DOS aga m etinye ha kịta na onye ọbụla na ga na-agwazi m like otu a nwanne anyị nwoke anọ kịta ịfụ na ọ bụ suspect. Ịhụrụ ya? So ihe ka na-akpọ suspect maka arụgo m security. Ya na-akpọ suspect. O kwuru okwu, o boro nya, o accused his father. So na onye mere nwata mere nna ya accuse nwere ihe dị ya n'ọnụ. Daga ọ bụrụ na ime nna gị accuse na ịbụ onye ọjọọ, no. Ime nna gị accuse, a ga-ajụzi gị, obodo ga-ajụzi gị kedu ihe nna gị mere. Even n'obodo a kịta na-anya kịta na nwatakịrị itie nwatakịrị ihe akpọpụ bịazi ozugbo kpụrụ gị ozugbo. Ifuge so na onye kwu okwu ọ bụghị alụ. So na mma ajụzi dị nwanne anyị nwoke a kedu DOS nke ọ na-ekwu okwu ya. Ifuge because him and ụfọdụ amahụ ndị bụ DOS IPOB worldwide. Some people amara ya. Enwere ndị bịa n'obodo a na-enwe ndị a na-akpọ team ewepụtara ka ha rụọ ọrụ this. Nwee inner caucus bụ ndị na-enye iwu
a na-eme ife ifuge so ihe niile adịcha iche iche efro time nkwu na ngeji wee kwụsị erugo so ihe niile adịcha iche iche ifuge so DOS some people na-eche na DOS bụ ndị a na-abịa ekwu okwu na television na radio yotago DOS no every country all over the world ifuge so na ị na-ekwu DOS ị na-ekwu ọ bụ ofu onye felu ọgụ n'ime DOS isize na the whole DOS meziri ihe dị ona ọkwa DOS ịbịa na every family a na-enwe ndị ọjọọ na-enwe ndị dị mma so na-abịa na DOS enwere ndị felụrụ which is nobody is above mistake or above a wrong thing so ma na-ebịakwa na family enwekwara ndị na-adị mma ekpezi a na-enwe onye oshi a na-enwe onye ama a na-enwe ndị lawyer a na-enwe ndị na family so now anyị chọzie ịma ka ndị ahụ bụ ndị felụrụ iji wee na-asịsị na DOS ịmakwa n'ọnọdụ ka mmadụ isi na the whole na Biafran people a fail go struggle of Biafra ifuge so because DOS bụ the people na-agba mbọ ka ekpoko the whole Biafra ọnụ so na ka anyị mara ndị bụ ndị DOS anyị na-ekwu okwu a ga-ewepụta ya ịmara ihe ọbụla DOS mere it's time for you to do what to say it out so ka ha wee mara ya maka na ozi ezira ka anyị ga na-enyezi unu maka na ụfọdụ ha mara ọdụ sef ihe unu na-ekwu ndị nke akwuru side ndị nke kwuru side so ọ na social media ka nọ na-akọzi akụkọ DOS asịrọ DOS nwere appropriate channel eji eme itifa 1-on-1 DOS nwere appropriate channel ị ga-eji wee nye ha message o ruo ha aka which is from me he can reach them ifuge so na-apụtakwana m ka nsa apụta ịgbasakwara unu nya bụ ozi ka esi eme na agba gboo so na onye ọbụla bụ onye nọ na Facebook na accuse somebody na mara ihe iji maka ya akụzie ma ọ bụ na nọ na-asị desist from it wepụ aka gị dị ị ga-enwe ezigbo problem ya bụ warning ọ bụrụ na ị marọ ihe mmadụ mere iwe nọ na-asị na onye a mere anyị track ya dị nweta gị you are in a big mess that no one any country you are in this world we will use our movement like Munwa reason to register foundation is to make sure all the bad enemy of Biafrans, bad enemy of Igbo people must be reported to the embassy, to the country they are. Anyone with them na table nge we picture go we jeri ndị ahụ nọ n'obodo gị eluku ogo ozugbo ka abụrụ na m bịara ka m bịa meekwa mkpọtụ ka na-eme mkpọtụ mba so na before na-ekwu okwu make sure that na it is sure 100% sure and you have the evidence before you write on social media. Nga agụrụ akwụkwọ ihe onye ndu anyị dere before pụọ njem a also everybody go back to your work and make sure that they stop insulting people on social media. Nga agụrụ akwụkwọ a n'ụtụtụ echi na ọ bụ na mpụta nwa Chukwu mere mama mmewelite time ọma mbụ 6 ọ ga-abụ 7-8 maka na achọrọ m ka ya hụta obere ụra since to right babe ma nyebe m na-arụ ihe ka ọ nrụta ya so na ọ ga-abụ ebe 8-9 kpọọ 9 Biafran time ka m ga-apụta echi next time mebekwazi ka m kwesị isi na-eme maka afụbago m na mmụọ now so now the people nọ na social media ihe anyị bịara ikwu bụ very simple word ọ bụrụ na ndị DOS ada emetie ị ga na-agwa anyị onye ada emetie and ị ga-agwa anyị ihe onye ahụ mere iji si na ode emetie maka na IPOB nwere way they used to solve their problems even mụ na ebe a ngwa gị na mgbe m na-arụ ọrụ na media warrior ha nwa just wepụ m for a good reason nji wee mee acknowledge onwe onye n'ebe amanụ mụnwa ka nọ under that till today and mgbe a gwara onye ndu anyị nwetakwara the information onye mere mgbe ha na-ana nso na ndị a na-recommend ndị a na-recommend hom yeah because o nwere anọ m under obligation so mana mgbe unu buteziri ya case wee sị ya na onye a bụ ajọ mmadụ nọ na-eme ọsụrụ na ọ nwekwa ihe ọfụrụ ebe ahụ mgbe m dere leta m dejere voice ya ma leta ya dede nwebe mbọsị publish unu ọgụcha ya recommend ya on the air si na that yes he's good this guy na-achọ onwere na-achọ wepụtara largest movement media that not welcome and we are waiting for it enweghị ebe mma m nọkọta bịa kwue were na-achọ followers na-achọ films ihe makwa na mụnwa bụ na-etere ogere ọkakwa my power ka ọ bụ my destiny nweghị ga napụ ngụ destiny gị no matter how they dance on it emechekwa tọgbọrọ gị ifuge
so na mụnwa na ụmụ nọ na dị struggle ada eji ife nrụrụ wee na-eme nganga ọnụ nwa bụ ndị nọ n'ilo ga na-afụ ọrụ aka onye ahụ na-arụ onye mere many people ngwa gị ndị nọ mọ ndam ndị gwa gị ndị gbara m gburugburu gị mara ihe nji akata obi achụpụ mmadụ na ọ bụ na m na-eme ihe ifuge because I need the home gị because na mụnwa agafego level of sere ana m abịa na platform ka nkụziere unu ebe unu ga-esi wee mara ihe zọọ itokwu ọfụma beto unu jụrụ ajụ ifuge so maka ọmụnwa bụ onye nwere ike ịtụ ịga azụ ịma ntatị ọkpụkpụ chekie n'ime IPOB na ihe gbasara omenala Igbo ifuge enweghị m ike ịbịa o nwere ike nkwughị ọnụ echi because of kunu suppress m mana ọ bụrụ ya nwa bụ na ịbịa n'obi m na ị ga-ama onye mbụ because na ọmụnwa mara onwe m ana mara ndị m hetiri mara ndị m lovụrụ and that is normal onye abụ left and right you must hate you must love ifuge ihe ọbụla nọ n'ụwa nwere isi nwere ọdụdụ so na ka anyị na-aghọta na ihe anyị na-ekwu na public ọ dị very important now anyị ga-ekwu nke ahụ ihe gbasara DOS we go talk am just ka m kwuo ihe nji maka abịa today that is why the bastard Ijele keep using us for jokers no mmejekwa na nke Ijele ahụ onye ọbụla unu kpọrọ afọ aga m ejekwa ngwakwa unu ebe ha si dee iwu na ebe esi adakwa ha iwu ifuge onweghị onye kpọrọ afa na social media mụnwa bụ Okechukwu gwa amaha history ya na Facebook ị bịazi n'ime IPOB onwere onye ma amaha history ya na IPOB started from NNAMDI Kanu down to road so na ihe m bịara ebe a kịta na bụ peace and peace ahụ m bịara ị ga na-ekwu okwu maturity ikwuo na asị nwewukwa ezigbo biggest problem because the deadly one massive IPOB worldwide is going to start work. Ndị agha na-ekwu okwu ị ga-anọ na be ga-akwọrọ gị aka n'ụzọ ebe ọ bụla ị nọ America, ị nọ na US, ị nọ na Canada, ị nọ na Germany, anywhere you are, they are going to start work very soon. Ndị agha na-ekwu okwu ye ask that how many people are ready to go prison for Biafra restoration, they will start work. So onye mere aja agwa unu onye ọbụla abụ onye nọ na principal officers agwara unu resist from the attack on our leadership and our movement. Because na ihe na-achị banye n'ime ekita na the last bell. And onye ndu anyị kwuru ekwu mgbe ha ga-ebido na-egbu onwe ha anya na ọ bụrụ na gị na onye ndu anyị nwere problem, a report where to where we can treat it. Ọ bụrụ that no nwere onye IPOB gị na ya nwere problem, a report where to the where we can treat it. Enwere way anọghị nga na-abịa na-akọwarụ n'ebe a kụrụ na-aghọta ya maka na ya masị na Nigeria na-apụta na-abakwa na the same Nigeria ifuge so and anyị nwa bidokwa n'ọrụ a unu like chara ọrụ anyị rụrụ like ya ka anyị si jee so ọ bụrụ mmadụ gbacha mbọ today enweze ka ike sa agwụ ya ị ga-asị ya nwanne ji nwayọ nọrọ ka ị hapụ iji ike ọgwụgwụ wee rugerie unu abịakwa mara ụmanye ya na-enye ya tara ya ka ọ wee rugerie ka iwe wee gụgbadie ka nke niile ọ rụrụ arụ ka ị claim rie anyị abịago to stop this nonsense. Now, the three things the Bible free NNAMDI Kanu must be. Anonya ka ino n'ime. Onya says na IPOB free NNAMDI Kanu. Je wepte na NNAMDI Kanu. You are not. You are bro servant again. We are all servant in the restoration of Biafra. That word, the bad. Referendum date we need, not election. You need a referendum date. Because before and by the IPOB, yes, na Nigeria, we will choose what we want. And since I be the IPOB, since more and join IPOB, and came Makaneku, since join IPOB in 2013, even in Bahad Kamkana, I go out Konoboda. So here na Gwandi Kizimeba every day that na more and womu actually in Nigeria. As some you kwakwa Nigeria can say yes, I'm not a Nigeria anymore. So I'm wearing Akwande IPOB 24/7 Biafrans. Obra akwa IPOB akwa Biafrans. Maka na kaine ekwu ekosi kwesi nad. Nya uniform de Biafrans. If you get so maka Biafrans kaina fight. But na IPOB but the people who volunteer their life, their time, their money to make sure that na we restore peace in the whole eastern region of Nigeria, and we make sure that we liberate our people and change the mindset of our people to the normal. Oh, I know. Oh, Zioma kainezi. So ni haji cho that referendum. But na referendum na election is the same thing. Obro ni nyanyi referendum kita. Onda hanine na achi na Nigeria na bo Biafrans. The same thing you obri na eme ofuma na Nigeria mgbe aha
you can also become a leader in the same Biafra nation. So onye na-eji tibu ime ịnapụghị oles na imegidere anyị oles igburu ndị ụmụnne anyị and ọ bụrụkwanụ na ịma na igbugo ụmụnne anyị jize because of that na-asị kama ihe a ga-abịa ka ị nwụọ ịma na gubekwa inu gị n'aka go because ọ na-abịakwa. So na ndị a niile na-asị we must do election na ọ bụ na-emeghe election a ga-ewerukwa ndị mmadụ onye ga-ewerukwa ndị mmadụ tinye that means ọ ngụnwa na-ekwu okwu a we are coming for you because n'okwu ọbụla i kwuru you must come and defend it. Maka na ihe unu na-ekwu na bụ na na a ga-eme election ọ bụ na-eme election na ọdụ iri ya na-ewerugoro ofu onye etinye onye ka ị na-ewere etinye weta onye ahụ ị chọrọ itinye n'aka gị nwa na-ekwu okwu a. Onye ka nji si na all those people na-ekwu okwu na pages kpachapụ anya maka na mụnwa bụ nwa Igbo originated nwa Igbo bloody nwa Igbo enweghị ụmụ ntụpọ nwa Amadioha nwa Ikejiọkwa nwa Akatakpa. I am here for peace but unu chọọ for pieces anyị na-enye unu ihe small because ihe eji kpọọ anyị IPOB are monsters. Ọ bụ onye ndu unu gwara na ọ nwere reason maka na o nwego ndị o mere meeting before o make a move and that move ahụ o mekiri na bụrụ ihe meziri na akịta ikuku ji kụọ afọ ike ọkụkọ. So na ya ba ego na the mean of how we do it before, we will do it again, we will do it again. Election is ebe ha na-anọ eme gịnị ewepụta ndị ga na-adochi aka clock azụ and that aka clock ahụ anya chọghọzie ihe anyị sọrọ bụ referendum na anya chọghọzi Nigeria. O nwere emere ka anyị kwete na Nigeria ọzọ kama anyị ga-ekwete na Nigeria anyị ekwete na restructuring Nigeria. So efuge na nke a dị iche. So na ndị politician ihe ha kwesịrị na-eme kịta bụ ha gaba na restructure ka anyị magodo nwere ebe ha nọdụ to reasonable maka na ebe ha nọ kịta adọrọdụ reasonable at all. So na ọ bụrụ na ha chọọ ha nọrọkwa na restructure nke ha kwuburu onye ndu anyị kwetetụrụ nwa jai before ọ gwara ha sị there is the time ọ ga-abụ ruo there is no forgiveness. Mgbe nke ahụ ruru kịta onye nwa ga-eji aka ya wee gwa unu no forgiveness. And ọ bụrụ na anyị chọọ ya ma ya fụrụ ya that no forgiveness ebido mebe activate ozugbo. Onye ka edozie m ji egwu na redio Biafra mbọsị a wee sị unu ekwekwana ka ife a dị unu n'okpuru unu makwa na ọ dị unu n'okpuru ka o klikie maka o klikie onye mmadụ one n'ebe a ga-ekwete na enwere ike onweghị onye ga-akọmand ndị niile nọ n'Igbo land ka a nọrọ n'ụlọ ha nọrọ n'ụlọ mmadụ na-enwere ike ikwete spirit onwere onye ma ya onwe na-afị anya onwe na-emeti aka oyi living into us. Onye ka ejisi Biafra is a spirit is living into all of us. So no ka ebere election is support to election. You are the enemy of the peace of the land. You are the cause of no road. You are the cause of no light. You are the cause of no these hungries everywhere in Igbo land. Ihe anyị gwara ga ya slogan anyị chọrọ ka ime ka ala Igbo happy inwe leadership. Ihe anyị sị na the leadership must change and must listen to our own mind, our own demand. That is what we are talking about. And our own demand, all of us here is Biafra. So why can't you now agitate to make sure that Biafra falls before election? Because when Biafra come, we will be doing election. So now konyo obana ne defend kwa chie na aka ya ka unu mara ihe unu defend on social media. Maka na ihe niile na-eme rekọd ga-ebido de rekọd kwa ihe niile na-eme maka ga-eji ewe dere unu akwụkwọ mgbe n'oge na-adịrị anya maka na mụ nwa na ụmụ n'ebe a ihe m bịara ikupụrụ history onye ka nji mepe obi nwanne news.com a ga na-ekipụ history of every single person na-eme ihe ọbụla na-eme na social media. Ihe ọbụla idere mma na the against of this IPOB movement, the against of Biafra restoration, the against of ala Igbo mma ide gị were foto gị tinye need against of this Muna get jebe court, home and abroad. I'm ready. God bless Chiwetere Ago for his honors, for his goodness on us. Now, Chiwetere Ago, or Chinewete Ago, Chiwetere Ago, Otegomana the man is honors in whatever he's doing. In among of Nollywood actors, Chiwetere Ago have proven me otherwise. Nyana one man, because na track here, because na I curse Nollywood Nigeria actors, especially Igbo Nigeria Nollywood actors. Egbupul muhobara na uhen suka. Onwuhonye neme Nollywood Chineke naga forgive the sin they committed. Unless no nyama jizaka aka ha we barag. Mana la unu zodrop na eme Nollywood. Unu chane the cause.
Obrota ka ngwabara unu ya since 2015. Mana chi wetara agụ and Jack Orji, somebody Jack Orji. Okwa Jack Orji ka na-akpe Orji Jack. Choba na onye somebody Orji. Amano mo Orji, mana amam ọ dị ka Orji Jack, help me there. Orji Jack and chi wetara agụ. Spirit had a very strong na more. Ndị ahụ okwu juru ha ọnụ. Amano mo ha na-abụ na agbakari na picture na na-ekwu okwu na gofo against all the Nollywood actors. Spirit ya na-agba na my face. Fuge. So onya ka nji wee sị chi wetara agụ nwere ihe o mekwara m fụrụ n'ụtụtụ a. Nsị fuge. Na ama m na onweghị mgbe gods of the land ga-egosi m error. Fuge. Mmadụ na-aba mkpụrụ afa kịta je check their lifestyle. You will understand why we are called for this mission. We are not pastor. We are not a prophesy. We are children of the Most High, choosing one. Ụmụ Chineke. Echi kpọmkpọm nwa Chineke. Maka na okwu niile anyị kwuru kama ọ ga-abịazi na mmezu enigwe na anabiga. Anyị yiri nna anyị. Nna anyị bụ agbanwe ana ya ma gbanwaneta. So ana m eji opportunity a today ba afala. Wee na-asị chi wetara agụ na Chukwu nke ala, Chukwu nke nna ekpere, ohe Nsụka akatakpa ikeje ọkwa, akataka Nsụka, mmụọ niile na-akpara m ike n'ụwa a, nọnyere gị n'Eke, nọnyere gị n'Orie, nọnyere gị n'Afọ, nọnyere gị na Nkwọ. Idehọzi among of the demons. Ana m eche nke ha na-afọ amaghị m just na-afụ ya na mmụọ Orji Jack Orji amaghị m onye m onye na-ekwu ọ gbara afọ na ọ dị short, ọ dị very short, o yiri abalị ibe maka na ya na abalị ibe na-agba even ya afụkwa m abalị ibe ka na ya na ijere aga m akọkwara unu ya leta maka na a lot of message abịago. So abalị ibe and ijere after ka ha mechara that rubbish ha mere na Abuja, a lot of things arrive. If you get, because I'm na ndị abịaba go n'ọkụ, so we need to wake up and follow them back bomber to bomber. So amaghị m onye bụ ka onye na-ebe a ga-erutere m onye ahụ a na-akpọ something Orji Jack Orji, ọ bụghị Orji Jack, ọ bụghị somebody Orji the short, ọ na-eme all the short gbara afọ ọnụ, ọ na-ekwubu okwu nwaanyị na ọ na-eme movie. Orji ka m na-erutere ebe ọ nọ. Fuge Orji, somebody Orji. Amana m afọ but ama achọta ya one day ma gwunie. Mana chi wetara agụ nke o mere kịta na onye anafere ego. Onye akịta na-anakwu ndị ancestors. Ọ ga na-ewekom ya ke king of the nation. That man Amara Chukwu esobege. That man have ihe ahụ o mere kịta na that thing o mere na movie, o mere na street. Ihe ahụ ka ọ na-ayọ Chukwu ka o meghe ya, he can go. Ano meke unu meri alone. Oh ya ka na-akpọ ibe n'obodo ya ka na-akpọ self protest ka ogene ka ya na-akpọ self protest. Amam kun sada akpọ mmadụ iji aka ya mere onwe pro mana ka na depo afọ ihe o mere kita na self protest. Beto na amare mana since no na struggle I dey learn a lot. And otu o shiwe mie echebia gbuo onye how many years ka ọ ma ihe ọ na-eme na ịmana ndị Igbo isi ebe achụba ha isi ebe na-agba. Onye ka nji si onye ọbụla na-abụrụ onye Igbo ma ọ na-ada akwanyere omenala Igbo ugwu nwanne chaa n'ụzọ maka na ndị nwe ala na chi bịa were ana. Ọ bụrụ in Jesus name we restore Biafra. Ọ na-aha Chukwu Okike abịama and we are making move more than you expected. Jack Orji Chukwu ama m Chineke gozie unu. Alex Ụzọdịmma gaya nganabọ onye abụ ụzọ wee comment ya Ụzọdịmma gaya nganabọ gwanụ Jack n'ụzọ dị mma aga ya nga na-abụ. Zack gwana ya na ọmụnwa sende na ọ bụ obi nwanne ndị Igbo global. Aga m agwa unu ihe njazi obi nwanne very soon unu ga na-afịa by actions. Gwana Jack Orji no second chance is waiting for him. Amara m onye ọ bụ. I never talk to him. But gwana Zack Orji nya follow chi wetara agụ. With the two of them agụrụ na the gods of the land where he at. Ihe mgbapụrụ ha bụ 35 bullet ka mgbapụrụ ha n'Enugu Aguleri.
chena njeje me drama mana onwe ndị jere ebe ndị so wee jebe achị na drama ka na-eme mgbe a ga-eribe isi mgbe a ga-eribe isi unu amara that na ọnụ kọrọ ogiri onye ọnụ kọrọ ogiri ga-akọrọkwa ogiri lacha n'oge na-adịrị anya kwamụnwa agwa m unu na ọmụnwa bụ ejesi agwụ n'obi m n'ụwa onye nọ n'Igbo land amaghị onye mbụ n'ụwa history nna chi create bụ history even modern Jesus Christ history unu ga-eji anya unu na-afịa ọ bụrụ mkpọtụ ka na-eme anọ m n'ụwa adị m eme mmacha ya bụrụ a prophesy I'm a prophecy I am a child of God I am a pastor I am a reverend father ị gaghị afịa na ndụ nwa Igbo enwere ihe dịka reverend father enwere ihe dịka pastor n'Igbo nation ihe na-agwa gị adị m agwa gị because I hate pastorship I hate this no what I know is anyị na-achọ restore how we are in ancient days. That is what we are going to restore. So now they restore the same problem we passed through to our new nation. Makana the nation na agwaga ina restore abrokwa that na bụ new. All the baragbo. Mani ha ina restore bụ mkpokwu anyị na nzuzu anyị na ekwegekwa anyị ka ina restore ka ikwerezie na n'enu nwa akaebe ndị nọ n'etiti ya. Na mmụọ na-achị ụwa bụ mmeke ọkụ mmụọ orie mmiri mmụọ afọ ala mmụọ nkwọ ikuku na-efegharịzi n'etiti ọnya na-achị ụwa. And if you will not mention them in each day their spirit is working, they will never protect you. Ewokwazie ikuku na-agala onwe onya bife na nachia. So daalụ na ụmụnne m daalụ ụzọ dị maga ya nga na agba egbu ọfọ daalụ. Yes, Jack Oji, yes bro, Jack Oji is Nollywood. Yes, on there bụ na-ekwu na-adị against Nollywood ha na-agbakarị maka ọha ma ụdịn actor mma mgbe gboo maka na mbịazi ọbụghị na m ha etikwara ndị nọ na Nollywood nọ na ndị a bụ ihe destroyere our culture. Ọha mere ụmụaka na-anwe enweghịzi respect to their father's lineage on the Nollywood. Ọhụwa nyere aka mee ka ndị ụka wee bụrụzie ndị eze ndị okpu na eze ndị ịma ndị a na-akpọrọ go eze ga-adị ndị a bụ useless idiot. All of them is idiot. They don't reach, they can't, even the day the gods of the land will rise, many eze, when king will be dying. This rubbish king, hey, this thing is disturbing me. Because no one nwere fenti ka nwe na-afụ anụ ihe dị na on the air maka ya kwadoro ọfụma. Very soon ndị anyị na-asị na ha bụ ndị eze hapụfa, don't touch them. Inu gebe m na akọtọ ha ana m akọtọ ndị ya akpụ okpu mmemme ka m gwazie gị ka esi nsi afụ ya na mmụọ. Ihe niile na-ekpu okpu red na the whole world we get a biggest problem they can never ever imagine. Onye ọbụla na-atụkwasị okpu red nke makịta na-abụ okpu ndị youth ya bụ signify of the suffering of Igbo land. Ihe akịta bụ signify of suffering. Red abụ blood dị anyị na-arụ, blood anyị ndị ụmụnne anyị ha na-egbu onye gburu mma ọbara gbasa anyị na red anyị na-ene anya. Ifuge black abụ na anyị na-eyi uju, white akịta na-abụ peace anyị chọrọ nya bụ peace. Ọ ihe ọ na-esignify n'ụwa peace. Ifuge so ichekwa na ihe akịta na-ekpu everyday na just na-ekpu ka m wee mee guy ka ndị mkpọkwu mba o. Ị bịakwa n'obi nwanne, this is the color. Ị na-ahafụ color obi nwanne, ị na-ahafụ ya, check any color obi nwanne now. Ifuge gefu ya red, white and black onya color obi nwanne m. Ị bịazi n'etiti mkpụrụ anya ahụ dị n'etiti ya, mkpụrụ anya ahụ with star dị na ya, ihe ọ bụ our mother, because our father ha piania. Ifuge so our mother be here for now, mother of the nation, one eyes that holding the world. Anyanwụ onya bi ha dị n'obi nwanne ine anya of ma gefu ya. So ihe ni na ha efugasịrị dị four corner ha dị n'ime ya bụ all the star ha dị na ya the four onya bụ eke ori afọ nkwọ.
So I did not prepare them. I prepare makina prepare him there be fight the injustice. Then the whole people who create religions. So I don't have ordinary. Or it was young ordinary, bro ordinary. And I don't serve a human being. I serve the dead living. Then na more can big. If you get makana mgbe na afụ ha all privilege m ka ọ bụ. Ifu bakwa onye nwụrụ anwụ na alọ kenebe kwa Chukwu. Unless no bụ onye nke imejọrọ bịara ka o werekwa ihe dobere ya. Ifuge mana ọ bụrụ ndị madat na gị na ha na-anụ agha like ansa afụ waka waka clear na nkiri kantonia clear nke a bụrụ na asịrị mụ nwa ji aka mere enye ihe na-enye ha na-enye m nke ha na-enye m otu a ansa afụkwa ogbu nwe ugwu. So enwe m ndị nji akpọ ike na mmụọ ajaghị m nọkọta bịa na program even ọ bụ na ọ bụrụ maka ịhụnanya nwere ebe ndị Igbo nọ mụ nwere time ịbịa na social media ị na-afụ m ebe m na-ete nzu n'anya ị na-afụ m ebe m na-akụrụ gị ọfọ ifunu gị ebe m na-akụ ọfọ na social media but ị maha na na-akụ ọfọ ị ma na na-ajụ ọfọ na even the fake one ya na-akpọ ya bụ construction one wetago ejiri m eji bie n'aka maazị m ebe dị tenod ya the construction one ka na-acha white ha na-ejikarị enyere Buhari that is fake stitch now ị na-afụkarị ya n'aka m ọzọ because enweta ma lat on that ntụfuo ya ndewekwa ebe ibe dị asị m su wetara m n'ala Igbo ihe niile a n'ala Igbo ka chịtara m ya ihe niile a n'ala Igbo chịtachara m ya enwere ebe ejikwara mee ihe ha na-eme ibie ewechita m ihe niile ajọ dị m ewu eyiye because ibe m na-eyi enwechara ihe ọ na-eme enwere ihe o si eje mgbe ọsọ m na-ayiri ihe akịta ịfụ m na social media ndị ka agụ na-aba bet na ha aghọtagono mba m na anwụ nyekwazie m the lineage m kwesịrị iso wee na-eme ka ọ na-abanye so onye ahụ can receive and that is why ji change everything maka na ihe na-agbaka m isi sometimes na ndị obi nwanne ozi ha na-eji ozi ihe a na-ewe m because enwe mission ifuge enwe mission abịaghị m just na ka m bịa tibe mkpu na social media ifuge so onye ama ha na m nwa nwee mission bido tata ma na m nwere mission and onwe ihe nne-hate ka disappointment. So na Jack Oji biko nu zijere ni ozi now zijere ni ozi all very important zijere Jack Oji ozi unu mara onyo chi wetara agụ efeni na the flag zijeze ni Jack Oji na mmụọ ndị Igbo na-ekene na mmụọ ndị Igbo na-achị ya ọ adịghị ezotere n'ozuzo ọ maka ndị Okeke hapụ na ọkwa nwanne nwoke ka ọ bụ ihe mere mbaka ka m ga-emekwa ndị Okeke mgbosi nke o jere na kọtụ na wa court at the time emere NNAMDI KANU ikpe nke izizi mgbe a ka m mere adị Okeke otu n'anya afọ ụzọ ya mkpọkwụkwọ ya na-eme mkpọkwụkwọ na nwanne nwoke na-ekwe Nsụka na-ekwebere ndị Okeke na-ekwebe m mmechekwa na-ekwebe ndị Okeke mmechetara ya mgbe ọ na-emere anyị bọnsị nde ọ na-agba ọbata mgbe ahụ na-efere anyị ego ọ ndị a niile bụ the ritual onye a bụ the Nollywood people I'm talking about if you get the demonic satans na-ekwu okwu ya ya bụ nwanne nwoke ka ọ bụ n'ebe onye Nsụka ka ọ bụ onye Nsụka na-abe nwe mgbe ọ na-emere anyị bọọlụ ọbịa krete bọọlụ anyị na-agba na-eme odosins ihe niile abụcha ihe eji eji mee ka afọ gị n'anya ebe a ka anyị fụrụ ya n'anya fụ ya n'anya ọfụma wee buru mmụọ niile anyị nwere bunye kịta na ọ na-abịazi ewu anyị na-ana maka na nwunye nọ na American gwa ya na Okechukwu Ugwu nwa Amadioha jụọ ndị Okeke na ọma onye na-akpa Ikeji Ọkwa Jos jụọ na ya ajụjụ a mgbe ọbụla ọ na-ekwu okwu ma ọ posisi ya na obi nwanne ndị Igbo jụrụ gị nwanne gị nwoke bụ onye Nsụka jụrụ ya si ya kedu mmụọ na-akpa Ikeji Ọkwa did he know mmụọ na-akpa Ikeji Ọkwa that word ọnụ ha na ya o nwere ike ojekwu ndị ancestor because we don't talk what we don't do. Ihe m na-anụ ọgụ bụ ọgụ m ga-agwa gị na m na-agwa gị okwu na mmadụ eme na-ezogharị mba enwere m taa m nzogharị maka otego mmadụ nwoke na ihe amacha m history of these people in n'anya n'ala Igbo niile I know their histories bịa bụzie nke nna m ihe ọbụla m chọrọ ka nna m kpughere m ya ọhịa ka ma bụ mpụta were na-ejoke ọ were na-ekele m ọ were ekpe ego for waiting all free of charge ka oziọma bụ mmadụ nna gị zie ego ozi zie m you don't need to collect money before you send me the message. So now I'm not a message to people to give out. I know. I believe in that. But in unajizne na ego. Ezi ego zizie ndị mmadụ. Onwezi ihe nna gị nyere gị, onwezi onye ahụ nyere gị. Ịma na onye ahụ because ọ bụrụ mmadụ niile eziri ozi ka na-enwe ego, na-enwe gift to give out. Or gift ka na-akpị na-enwe gift to give out. Enwere onye ga-abụ asị gị je ezi ozi onye ahụ enwere nke ọ tọgbọrọ.
so ezi ha anya inaba fuge so ọ bụrụ mmiri ka o kunyere gị nwụọ kuru mmiri ahụ nwụọ ikuru ya naba echi enwe ịchọghị nwụọ ihe niile depend on you maka na Chinezije gị ozi ga-agwa gị iruo ṅụọ mmiri ọ yenye gị or iruo anwụ na mmiri just give am and go don't collect anything from this person. Ọ na-ezigo mana nna anyị na-ezi ozi ọ na-adị nna anyị dị ka m gwa gị the most wicked human being in the world bụ Igbo. The man a na-akpọ Igbo the very wicked ijeze na working ọ bụ the very hard working ejeze na mercy the very merciful person ejeze n'ike the most powerful man for market days okpu ya akpagharị ebe niile ịma na sometimes unu na-eme ihe unu na-eme na religion I don't laugh today unu amarozi ka religion dị mgbe m bidoro religionist agwa m dapụ ebe I will not be there I'm going somewhere has m je nọrọ independent ka nọ inside IPOB Nnamdi Kanu ọgwa gị na ihe na-eme they know so na m nwa chọrọ ka m na-agwa ndị Christianity Judaism Muslim my heart because all my heart is my God. So na ọ bụghị m bịa mụ asoro unu na-eme saga abụrụ ya bụ ihe a ga-eji nweta anyị na-achọ. Ihe a ga-eji nweta anyị na-achọ bụ onwe ihe Chineke gwara gị zie ụmụnne gị ya bụ chi gị CHI chi nke gị zipie and let me tell you o nwere okwu m ga-agwa unu n'abalị a before ụtụtụ echi. Many people n'ebe a kịta knows me very well. Onye aka na-akpọ Ifeanyi VAR Mba Obi Nwanne T-Star Studio. His company is T-Star Studio. Ọbatazi n'Obi Nwanne emezie teamwork Obi Nwanne T-Star Studio. Onye akịta na ọ matabeghị ma ọ matago m ihe dịka ebe kpọọ ya ebe 5 to 6 years ka hapụ ịga ịtụ asị maka na ihe ọbụla na-asị ka hapụ ịtụ asị na ọ gaghị akarị ọ gaghị wa minus kama etinye ifuge and onye connectri mụnwa to this person na-anya n'abalị a kịta na ihu ebe a ka na-agba gị na another testimony. Onye connectri m onye a bụ nwanne nwoke nọ na South Korea bụ the architect of the registration of IPOB South Korea. If connected story now here just ofu onye ka njigodi just nye gị evidence nji akpagharị n'ụwa na-atụ ndị mmadụ ụjọ ha ji agbara m ọsọ and abụrụ m onye na-keep secret. I heard the problem. Ndị pastor agwago m na okwu ihe niile na-ekwu n'ọnụ ka eji agba m mgba. Today ndị mmadụ na-agba m mgba ekpokogote ndị mmadụ n'ime IPOB ha nche niile bịacha wericha my connection were my power dọkarị ihe niile dị m na ahụ m vuo. Onye na-ata dị afọ ọmụọ ga-ata dị afọ. Same thing ka mee na IPOB gbaa mbọ taa afọ niile ntakọrọ fọrọ adọkọrọ ihe niile mụ anọrọkwa. Ehore kedu ihe Jesus Christ ji eme ọnụ today mere ọkwa he the same thing. Ọ na-ekwu eziokwu na-arụ ọrụ na-emere onwe ihe niile ndị mmadụ ga na-akọkwu ya ọnụ kọsaịdị ọ na-agasịrị onwe ike ka ogbenye enweghị ọnụ maka na asị na ewu ehi na-enweghị ọdụdụ so chi ihe na-achụrụ ijiji a na-emegidekwana ihe n'ụwa megide onye agwụ nwa agwụ maka ọmụnwa bụ nwa agwụ 1st July type am na Google ka ndị ọcha gwa gị ihe ha chọpụtara maka na ọ bụrụkwa datin ha chọpụtara ka mbụ akarịrị m ihe ha dị na Google. Type 1st July. Who is the 1st July? Type am. That is the day I celebrated the nation of Biafra on my own years coming. No one came I can celebrate Biafra in Enugu Agleri. Una Maria. So no nya kam na agwa ndị mmadụ some certain things name. I love you all. I don't want to hurt anybody. But if you want us to hurt you, we hurt you more than the evil Boko Haram. Ihe anyị chọrọ bụ udo and you must remain in udo. Ihe ga na-ekwu bụ ihe ma anyị ya ka ma ha anyị ya pụọ dị maka ihe ma ha anyị ya karịrị gị. So now in anya yeah you are my brother of course because na onye if o dego ihe achọrọ m ego something ya nwa be fine dego ihe because ihe anyị na-eme ihe bụ gịnị truth because ị ga-afụ ihe niile nọ na this platform no 100 and something thousand followers ka dị. Ọ bụghị na mụ just mee ya because na ndị mmadụ na-follow m because 100 and something thousand following this page because maybe na onye akịta amaghị m ihe nka m ga-esi kwue because e nwere ihe mmadụ na-afụ na-eme mmadụ before na-esie. Ọ bụrụ na ị na-afụ nke ata ị na-afụ nke echi eze echi a na-echekwara na mụnwa dị perfect because na ọ bụrụ mme enjoy echi
i were nje ahụ wee tee bazie m chefuzie ihe ọma mere before mme njọ because o nwere ihe mere ji bịakwute m ọhụ ya ọma so ị calculate bara m ka nsa ị calculate bara m ndị mmadụ calculate bara gị ka isi calculate m ọma ndị ị ga-afụ na onwe hodo ị ga-adị ndụ n'ụwa so ozi ọma Chineke ka anyị na-agbasa now ka nje because enwere m oge ma ama m n'ụtụtụ echi ka m chọrọ ime nke chi wetara agwa maka aga m repeat this program tomorrow morning by 9 a.m. Biafran time so ka m tinyegodu nke chi wetara agwa na before m na-akpuo so kunu wee na-afụ my happiness is too over so tomorrow aga m before m na-etinye unu ga-afụ ka m tinyegodu nke a kịta na-atọ m ụtọ ka atọrọ m ezigbo ọchị anyị nwamba na-abara agụ na abalị ekene m Odogunike ịkarịrị don bin selling dị asọ nye nwaanyị holiday St. Nnamdi Kanu dị asọ nye nwaanyị holiday St. Nnamdi Kanu dị asọ nye nwaanyị holiday inye anyị Monday nyekwa anyị Tuesday nye nwaanyị holiday St. Nnamdi Kanu dị asọ nye nwaanyị holiday emega iti ikwuo Wednesday na the holiday nye nwaanyị holiday St. Nnamdi Kanu dị asọ nye nwaanyị holiday tikwa Thursday Friday na Saturday nye nwaanyị holiday St. Nnamdi Kanu dị asọ nye nwaanyị holiday Saturday whole week holiday ooo nye nwaanyị holiday St. Nnamdi Kanu dị asọ nye nwaanyị holiday ụtụtụ ehihie abalị ndị Igbo n'ọgba na-ege m ntị ekelekwa m onye ukwu ekelekwa m onye nta ana m asị nke onye chiri ya zere ọ bụrụ na ịnabata onye nụ na n'onu ya bụ Ugwu Okechukwu obi nwanne ndị Igbo ebe anyị si ewetara na ozi a bụ n'obi nwanne Global Radio nke hibere maka omenala Igbo maka ọdịnala Igbo maka njikọ nke ụmụ Igbo n'ụwa niile na ịgba mbọ ka anyị si na Naịjirịa nke ndị ọcha hibere wee na nke ndị nna nna anyị nyere anyị ji wepụta ụwa bụ Biafra Nation ndewo na ụmụnne m daalụ nụ na ọskọs ga na-asụ some people mana udo dị enwere ihe mekwetara ya ọnụnọ mekwetarizm ime o nwere ihe chọrọ igwu unu maka this thing maka this ihe nwanne anyị nwoke a kwuru achọrọ m imekwuru mana Biafra is a spirit. Biafra is a spirit. O nwere okwu Nnamdi Kanu kwuru na compound eze Afaribekwu eze Israel okwu Kanu na compound nna ya ka ọ na-okwu okwu ntinye na akwụkwọ nyocha ọpaka ebe maka any point of ihe Nnamdi Kanu kwupụ n'ọnụ mmụọ m sị m gị gbaa ya ana m agụ gbaa edetue na akwụkwọ nyocha enwere m akwụkwọ nji study Nnamdi Kanu here enwere m akwụkwọ nji study ya Igbo United Nation here enwere m akwụkwọ nji study ya Christianity here ihe niile na story ihe niile dị here ana ifukwa ị gaghị akwa akwụkwọ ndere ebe ahụ maka enwere m ike dee 110 kwọ ifuge 110 ọ then ịbịazi ebe anyị nwere ike ichere 110 ọ gaghị iwu mmiri by 110 ọ mana mfu ya amarago m ihe o mene because us slogan mụ na chi m so mụ ma ihe na-ede so m ga-agata ihe na-ede otu aka ọ dị n'ụwa ejizina nke mmadụ dere na-agwa mmadụ okwu Nnamdi Kanu kwuru okwu sị na one day in this world that a ga-ede Bible under the name of IPOB. Ọ bụ na ị nụrụ okwu a ịnụgo okwu a n'ọnụ ya taịpụrọ m ya ma ị nụrụ egere program a leta o ma egere na-ege kịta mmadụ 33 ọ bụrụ na nke mmadụ 33 bịa nọ na nke obi nwanne ndị Igbo oziọma Chineke. So now ọ bụrụ na ịnụgo ebe Nnamdi Kanu kwuru okwu a write this thing now. Also one day I get the history of IPOB or become like a Bible. Because ihe niile na-eme kịta na ị na-agba gị kwefu ihe niile na-eme ndị ọcha o nwere onye ọcha na document everything nwe onye Igbo na document everything anọ anyị nwa bụ ụmụ Igbo ga-eji aka anyị kọwaa ka o si je ka o si na Nnamdi Kanu mara ihe niile dị ụwa ziri ike n'akụkụ ụwa ziri ike bụzi ọmasị gị na ọ mara ihe dị ozikwu n'akụkụ nọ nke ha matara ka ha na-eji egwu onwe ya ma ọma ha ọ mara ya ọ gaghị na-eme some things ọ na-eme ọ mara ya ọ jọs na ọnọkọ onye ọnọka nwata ya jọs bunye ike o jizie na-eme ka o si like ọdago ọ tara ire ezigbote ntara ya o mere ihe ka nwoke and onweghị na nchi napụ ya maka agụwa ya o nwere ihe mere ka agụọ Nnamdi Kanu ka agaghị ego ya
onwe ihe megide n'ụwa ka agụọ ya before ya ka ebe ụzọ gụọ Nnamdi Kanu before nya. So ọ agụcha Ojukwu agụọ Wazirika, agụcha Wazirika agụọ Nnamdi Kanu. Otu a ka ọ dị n'eluigwe ka ọ dị n'ụwa. Ada eme mgbanwe iti isi ebe ahụ ị ga-anwụ n'ime ya. Ifuge Chineke si gị were oke mmadụ nye anapụna ya. Ọ nọ n'ọpụta epụta isi ịgụ IPOB egụcha Nnamdi Kanu ifere uche mefọje egụba ndị ị chọrọ. Ịma some people amaro history. Nnamdi Kanu si gị history repeat himself is a reason. So na oziọma nnada agwa unu n'ụwa ada eme change nkwupie were ya eje emebe ihe ozugbo. Don't joke on it. So now onye akịta adịgo egwuregwu akịta kwefuru ihe ọ na-agụ Seti Nnamdi Kanu bet na Seti Nnamdi Kanu ọ na-agụ mgbe ọ na-agụ ya mụnwa na mụnwa hapụ ikwu okwu banyere ya bụ ihe unless onye m condition and the condition a ka m chọrọ inyekwa ya the guy now because na mụnwa na ụmụ ihe ọbụla bupụtara ebe a nwere reason adama wepụta niile ewepụta. Kedu ndị a na-akpọ sent? Kedu ndị a na-akpọ sent? Ọ bụ ndị dị ndụ ka ọ bụ ndị nwụrụ anwụ? Nke abụọ o nwere all the same thing na ka m na-agwa ndị akịta bụ ndị na-agwa Nnamdi Kanu our Moses of our time, Jesus of our time. That word, it is against the will of Nnamdi Kanu. And ma gwa ha many times. Also niile na-esere m na some people na-ekwu okwu na radio. Because nkwuo, ịmana onye ka njisi ka maybe I will have to open my own radio, open my own way of speaking my mind. If you get, I know here all the right is allowed in IPOB. If you believe that I met here bangwa me penke gi metebe eba, other ham I follow other it's normal. I know the law of IPOB, beginning and the end. So ni high group that no ni mepe go nke oni ye mepe ji na nka ye mepe we suppress nke no ya before. Because I go one we go two. Madam nna ga mazucha ga ejekwazie mari he claim beze na I kan na ga mai. Onye buzi nna gi. Doesn't happen. So na one night we unu ga onwere unu ga na reduce. Ụlad na ga far. Nwata go man ihe njiwe we acknowledge ka we gozikwa ndị Christianity, especially Catholic. Kunu markwa na okwa he the same thing na akita onye na akọwara God pass the message here. And that message can ji buti eba because before you know it, one day it will be happening like this. One day in the history, it will happen like this. And when you make the n'ụwa, kunu change the gift of Nnamdi Kanu in the whole world. And where he make then? So ka buy na catch you with ka nakpo na time adrozi. I buy and catch you with that. Kono for. Tomorrow morning by 9 o'clock a.m. I will be on the air. 9 a.m. I will be on the air. Ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m onye ukwu kenekwa onye nta wee na-asị nke onye chiri ya zerekwanụ. Ọkwụnụ fụrụ n'anya ebe m pọsịrị ha now. Ọkwụnụ fụ ka m si pọs wee. Now, remember that na our leader Maazị Nnamdi Kanu, onye ndu anyị, adịmalike ikpe ya leader, ya na-akpụ ya bụ onye ndu. Onye ndu, ihe ọ bụ onye ndu. Onye ndu. Anyị adakpụ ya leader na mmụọ. Onye ndu. O nwee ebe odu anyị eje. The proper name to address. They publish me one day. Say, let us start addressing our leader as onye ndu. O ihe ọ bụ. People have imitating our leader as not a leader. O ọ bụ na ịchọ kịta now. Address ya to ndị ọcha. Ichinye address na ndị ọcha ịchọrọ ide like letter control ndị ọcha ịmagonu ka idere ha English baba ebe aka ya akpọ ya leader. Maka na ịkpọkwanye onye ndu ebe a ha agaghị aghọta onye ndu, so idere ha na language ha ga-aghọta. But anyị nwa bụ ndị Igbo ka anyị si otu a na address onye ndu, address Nnamdi ka onye ndu Nwachineke Nnamdi Ugwu Kanu. Now, Inenechi wetara ọ sịrị that na ya chọrọzi onye ọbụla si for now so hapụgodo Biafran flag
onye ọbụla fly na Biafra flag okwu ya okwuru ngwa efuchi wetara agụ otu okwu mere ihe a enwere ihe ndị Naijiria nwere ike ime this man no never onye ile n'anya onye a Buhari sef mana onye a na ya nwa ma nwụọ ha na ọ bụ na Buhari ka dị ndụ so enweghị onye nọ na Naijiria oguloko kedu onye ga-astand nwa onye a na Igbo land niile onye ka ya agwago na omenala ize aga ihe o mere kịta now ihe o mere kịta now iji prove a lot of elders this is their time to wake up and do the needful. Okwefuru kịta now na ọpọnụ na asịrị sị eyi na akwa Biafran flag sa fly na Biafran flag chi wetere agụ yiyi eyi na ọda fly ya fly o yiyi eyi so in chi igbu ya kịta igbu with this Biafran flag Biafran dressing onya ka ji agwa gị na when somebody is want to do so ihe ọbụla mmadụ ga-eme dị ya n'obi ọ bụrụ mgbe pụta na-eti mkpu gwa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  ọ bụrụ mgbe aka Chukwu ga n'onu gị ihe o mere kịta na watch ya onye akịta ga-aka the whole Nigerian Nollywood the famous na the whole world ihe na-agba gị now history a o create now o nke aka na-akpọ documentary history mgbe ana na-agba agha ka nyanwa pikiri nke ya mgbe aha na-asịsị kwụsịzie ka ya nwa batazi n'ọlụ efuru ya BBC ga-eje jụ ajụjụ echi CNN ga-eje jụ ajụjụ echi all those media na-achọ ka Biafra bịa ga-eje jụ ajụjụ echi anọ nwekwara okwu okwu na BBC m ga-play na tomorrow ama mgbe o kwuru okwu ahụ document ya mana o nwere nke ụmụnne anyị constructor na ntinye nkechikwe ya maka m ga-etikwu echi ka unu na-afụ na some elder anyị nọ n'ala Igbo anyị na anyị echekọtago ha ka ha pụta bịa mee ihe ha kwesịrị ime ihe ha bịara ịgwa anyị bụ ịbịa na social media wepụta Ekweremadu is too local to Igbo land is too local Abaribe is too local ndị a niile dị local to the gods of the land I can never okwefu mbata ala Igbo I swear I cannot go and shake Ekweremadu shake Abaribe these people dị local to my spirit on they are the enemy of Igbo land. What do you think that is the enemy? On na-ekwu okwu makwana ọmụ aba katakpa na onwe ikeji ọkwa. Ikeji ọkwa. Ida anọ maka ya. Ịchọzie ka ịghọta ya na English is not Peter nke Igbo. Ada ajụmajụ were ma kọwara ga ntị gị ozugbo. Nnamdi Kanu like ọbịa kwuchie ya. Don't have time for gossipers. Iche na ịmana ọmụ aba onye ka ọdọrọ. Ka ntinyere unu ka unu na-afụ something that is we have been crying since 2013 since m pụtara obodo Igbo this is why I'm crying si wetere anyị ndị ma ihe n'ala Igbo kedu eda anyị ndị Yoruba nwere eda ndị Hausa nwere eda anyị mee ndị eda ya sai na ha akwanyere ha ugwu a sị na ọ bụ na okenye amaghị egwu anụ bụ aghọ ka ọ dị isi na eda anyị amaghị ihe ha kwesịrị ime ndị a bụ ndị isi anyị si na ama ya kwesịrị ime onye nọkọta ekpe Ekweremadu onye isi onye nọkọta ekpe Abaribe onye isi anụnụ nwa niile ga-akwụsị na-akpa Abaribe one of spoken man Chukwu kpọkwu unu niile ọkụ eze n'igwe tigbu unu mode amadi ọha kpụsi unu niile dị ihe mmadụ ịpụta na public na-akọ nonsense onye aka unu ji wee fotos ya eru na Radio Biafra minus Abaribe Chineke tigbusi unu niile dị agwa m na can never stop that one never kuna amara ihe na-eme unu n'anya ị na-achọ ịgwa m kịta na Abaribe ka chi wetara agụ ma ihe God I serve Chukwu okike abịa ma I serve ọ bụghị onye ihu ma na-abụ Chukwu okike abịa ma I serve ọ bụghị onye ihu ma na-abụ ihe Chukwu okike abịa ma I serve ọ sị gị yes is a yes no is a no. So I say no to one Nigeria. I say no to the leadership of Nigeria. I say no to anybody association with themselves with Nigeria leadership. And I say no. And until Biafra restored, I shall never retreat for what I swear
inside IPOB. Why njide iche? Anaghị adịgidekwa ya wee nwụọ. Onwe onye si gị change yo. I don't ask change yo. But m ga na swear gị with my power. Maka okwu ọnụ bụ nya bụ Chukwu afụrụ anya. So na ihe njiwe na-agwa uru, onye ọbụla asị na ọhụrụ anyị n'anya, begin now to agitate for the peace of the people of the Igbo land. Anyị need a negotiation. Mgbe m jere Korea, m na-eme agitation na Korea, ndị Korea gọọmenti bịara bomb my house. Jụcha m ajụjụ na my house, they track me and come to my house. Onye ma na IPOB Korea niile. Because all of them bụ onye ụjọ. They are afraid of me, afraid of government of Korea. Onwe onye nọ na Korea government, Korea executive ụmụ ihe niile ma ihe mme na Korea wa. Mee ka ọ dịrị Biafra mma, mee ka ọ dịrị ala Igbo niile na mma, people feel na ha ga-eji m wee mee. Very soon ga-ama why I always stand say I am alone. Mgbe nje na Poland, ejide m na border because of this Biafran flag, because of IPOB, some certain documentary I used to go to ọkwa evangelism ka na-ejekwa ahụ. Ka mmekwu eme na Korea na Poland, ha kuchie m azụ. Nnọkwa na media wee na-akpọ ndị be anyị ka abịa. Ọkwa onye na-akpọ ike na media amakwa ome ihe na-akpọ ike na media na-akpọ sọsọ onye kpọrọ m bụ onye Kenya woman. Ama m na onye ama bụ ọmaka mmụọ ahụ bụkwa ya bụrụ Nnamdi Kanu esi na Kenya wee burukwu ya. The Kenya woman na nwee ka na afia not American ka ọ nọ. Wonder woman buru ibu na dị emekarị ihe Biafran na social media. Eji m documentary of history what I have done na-eche ka mmadụ onye ga-ekwuere na social media si na-akwu maka Biafra, ị na-ekwu maka Nnamdi Kanu, na-ekwu maka Igbo land. What did you know about the Igbo land and the Biafra and IPOB? No page in social media today, no page can stand what I know in IPOB. No page in Facebook, no page. I'm not telling you this one, no page today, no page, no presenter in the page of the whole Facebook can stand me for the what I documentary in the history of IPOB since 2013. I don't joke. Maybe if Afranya. So no bu the freedom of Biafra in my own way, a chok and soro your own way. For waiting now. Nnamdi Kanu bụ onye ndu anyị said that now we love debate. We are ready to debate about this struggle in anywhere in all over the world. Onye kan ji wee gwa unu na oge nke m ruo ịbịa ka iwu hapụ ịkpọ m na English session mkpọrọ a translator tinye na ntị m otu a. Na-asị gwa m kedu ihe ọ kọwara m ya n'Igbo be nna m. Because asụsụ anyị bụ asụsụ ndị n'igwe. English go to hell. Ọmụwa onyere die. Aga m eji English na-agwụ n'okwu. Nke ọbụla na-ekwu boroboro. Because ihu na-achọ iji mee ndị mmadụ intimidation bụ English. Onya mere the children of the Most High kpunu na Radio Biafra, kpunu na some pages unu ka akwuo n'Igbo na asị ya no ka ekwuo na English wee gwa ndị na-eme anyị what is going on in our land. Unu abụ ndị ala. Ọ dịkwa na-enweghị respect in our land. Ụfọdụ na-asị Igbo anyị na nana, Igbo anyị na nana, Igbo anyị na, but somebody bụ onye Igbo ga-akpọ gị onye ma na ọgụ ha akwụkwọ kpọọ gị ka o wee lee their view si gị ka ya wee dị Igbo si ya no ka anyị were English kama ịsụ nwayọọ ebe a ka nsị na Chineke ga-etigbucha unu na ike na ori na afọ na nkwọ. Unu na-eme njọ, unu na-eme arụ na force people to do what they don't know how to do. Mgbe m bidoro my program before na IPOB World News 24/7 all the day. Mgbe m bidoro obi nwanne Biafran program all the day. Ihe niile abụ nke abụ mmepe si ka na agbarikwa na broken mmụta na mgbuke obosi na amatakwa na Lab International ka na-egburikwa people come under ihe ha ji chomos ebe a nwanne get out from this place. Even in English you cannot even present English to the public. If you don't know how to use English to present a matter in the public, man, go and sit down, go and learn, go and educate. Ihe a ka unu na-agwa na mgbe ahụ echefusie na unu nọ na pages niile na-akọ nne-enelesi unu na-achị nsikwebe ahụ gbapụ mgbabata na obi nwanne Biafran program page mbidokwa na-eme English Igbo. Then when English no good for your mouth, when they go and learn, go and educate. Ihe na-agwa gị bụ 2014 2015 long time ago. Na ma esikwa ebe ahụ gbarakwa wee gbawakwa wee gbabatazie n'obi nwanne ine n'anya kpọzie ya iwe ka nji wee sizie ka m bịazie gbasazie ozi ọma ahụ na-ewe no matter what onye ọbụla bụ onye Igbo ka m chọrọ here.
mkpọzi obi nwanne ndị Igbo oziọma Chineke tọn oziọma na English ka ị mara ihe ọ bụ oziọma Chineke tọn na English language ka ị fụna gospel of God. Ifria? So this page I did not created this page in Nanya dedicated it to Ohe Nsukka. I dedicated it to the Ikeji Ọkwa Nsukka Igbo niile. Mụnwa adịm ebe m si bịa ka m na-agwa unu ihe m na-agwa unu. Mụnwa ejighị Monde Anambra nke nje ejiji Monde Abia steeti nke nje eji Monde Ebonyi nke nje eji Monde Imo mba mana agwara m sị na m nwere ike ịkpọnwụ ha si ha na banụ n'oge erugo onye ka mkpọkọta ha ncha niile n'obi nwanne wee gwazie ihe ya kwesịrị ma kụzichara ihe si ya ngwaje egosizie m na unu ezugo ka esi eri udene kwuru ntọsasịbezie ngega ha ncha niile nazie die claim bezie na ha adịgo oke without telling me na ha adịgo oke ọkwụ ihe gbasasị so many people n'obi nwanne nsị ha na unu adịgo oke asị na any his na-ajụzi na adịgo oke na adịgo oke nsị bet na nchọrọ ka ndị shọrọ na adịkwa oke na nnara unu anabatakwara unu all of them disappear. Ihe a na-eklemzi na m chọrọ ka help m ka ebunye m ego ka m paaki ya ka ekponye m ego ka m paaki ya ka nje na Nsụka abịgo ndị bụ ụzọ na m chọrọ ka m bụrụ ihe na-ebuje Nsụka ka ọ bụ na Nsụka mere nke a mee nke ọzọ. This is what is killing all of you ndị ụka. Ọ ndị a na-eklem na ha bụ ndị omenala. They arrive to omenala na onwe ya arụsị na onwe ya. Onwe mgbe na asụ na arụsị na-egbu onye na-enye nri arụsị na-egbu onye na-enye nri onye Imo steeti bara m ya ụzọ dị mma mụ na-eke onye abụ onye kwuru for the first time ọ gacha m jee rekọd ya kachi ya US agwa m ya nsị ka m buru ya bata today ọ ebe ka ọ nọ ha nọ gossip a na-akọ obi nwanne this obi nwanne that. This is nonsense to me. Maka gịnị ka m ji wee na-agbaghara all of them because of na mma na ha nwe their power don't even ha mara onwe ha when they know themselves they will realize and they will say sorry because na ọrụ nrụrụ ala Igbo so oli ala Igbo bụ ị ga-akwụ ụmụ ụgwọ ya. Ọrụ na-arụrụ ụmụ Igbo worldwide ọrụ na-arụrụ ndị Eastern region of Nigeria bụ ala Igbo bi eji m ụgwọ ya. Onweghị unu dị ndụ onweghị milonia ga-akwụ ụmụ ụgwọ ihe na-arụrụ ala Igbo. So enweghị m time of people gossiping around me or saying about me or running away about me. A history m bụ n'isi m now. Nnamdi Kanu n'onwe mana adị aga aga. Ọ mana ada aga aga. Adị m eme ọnụ o. Adị m eme ọnụ o. Ihe m mekwa bụ nwanne onye egburu susu obi ọkụ ka ọ rapụ ịpụtakwa ụwa ọzọ o maka na ọ bụrụ na egbuo gị lapụ nwa gị ebidokwa ebe ị kwụsịrị. So we don't forgive by his father or by mother. We claim we are family. Ọ arụsị ka o si egbu. So na ọ bụghị ịpụtazi ị na-epromote m for waiting asị gị promote m. Kedu ebe isi promote m? Ihe sị gị bịa gere ozi ọma free of charge. Ọ bụ ihe m gwara gị. Come and listen to me. Unu China nụrụ onu m ka nsi ekwu eziokwu ka nsi direct n'ohe mbụ wee batachazie n'obi nwanne bịakwa at ya same thing na aka Nnamdi Kanu si tiere unu mkpu bịa na IPOB na abịacha na IPOB nwere ụdị nkuru na-eme ozi niile o ziri anyị nwere nkuru na-eme mụnwa pikiri nke o kwuru si let's go back to root mbụ nne onye ka na-eme n'obi nwanne unu amara na jee jụọ ya ka ọ chị na ọ mara ihe na-eme ọ ya pụta otu a ị chọrọ ka ọ bịa kpaa afa m na social media bifo wee sobe m mgbe ị ga-ebido so m agwa m unu na ebe unu ga-enwecha biggest problem n'ụwa ebe unu ga-enwe the highest biggest problem bụ ọ bụ na ọmụnwa bụ emecha at last asị na jee kpọọ na ọnya na ịkpọ ọnya na onye ma ga-eji aka ya wee kwuo okwu a ihe wee debara unu niile na mma mana o kwuru unu China na-anwụ to God unu China na-anwụ life na-agwa gị na-abụ o nwere ihe bụ na ị cleansing ụwa dịkwa mma abịara m ebe ime gwa gị ka o iwe love ọmụ ka iwe hụ m n'anya no ohere ka dịrị gị kịta irepent ohere ka dịrị gị kịta irepent mụ onwe ma yes na irepent go maka na o ruo mgbe aha there is no forgiveness onye ndu gị ekwu gị onye ndu anyị ekwu gị onye ahụ iji afọ ha eri mugu iji afọ ya eri mugu everywhere okwu gị esi gị there is no forgiveness in the book of IPOB ọ bụzi na omenala ka enwezi forgiveness ogbu ngwa ngwa kama mi okambia tụbara unu asị mebere unu pancake penti bụ iru m ka ụmụ nwaanyị yiri ihu mmọnwụ na-abụ mgbe akụrụ ga-eji lọvụ m nwanne lọvụ gbakwa ọkụ enidoro m followers
You need the brothers, family. I still remain that. It's like a report all this group. I better make go na Facebook, I better make go na YouTube. Makene go mu in a month to sponsor what I'm doing. A month me nwete nkwane na YouTube. Or here na like okay, obi one news, I subscribe go. And then nwete go kwana na fego na abata there. O eziokwu na enwebe new followers because na enwete be people na arụ ara nro ofuma. Nke aga. But na biakwazi na website, en makwa ego na abata si there. On a be here we help the nation of Biafra to come so that Nigeria Gabana the nation we say that talent time we build our nation happy build under the Nigeria people but take it na choka ha wete chegodu business ya ka emegodi hedo na ka okuru ka we kpo ha odogwu ka ekpo ha na ha so we gboma before the Biafra abia mana ye nwoke IPOB nwere almost about 7 or 8 or 9 or 10 websites. The whole Biafrans, a lot of Biafrans is working on this. When television, when radio, people rather have bambo ka build all the radio. People rather have bambo ka build all the television. Niyemu waji build the Obi-Wan television because name with a mission of it destroy the religious people in Igbo land because we will never accept religious when Biafra come. And agwagi agwana mado because obo hokwanyi waga achupu achupu. Obo hanyi waga na achu unu. No unu gejaku unu na adoba efere. Na adoba spoon. Imi he ojiwe kwuo maka nkwu nke ọwa ọfụma. Ihe nji sị na Biafra agaghị anabata religious is because na ọ bụrụ na Biafra bịa today, anyị ga na-arụ ọrụ day and night. Day and night anyị ga na-arụ ọrụ ka ezi mgbe mmadụ ga-ejiji n'aka ụka n'ụlọ ụka. Ekpere niile ị ga na-ekpe bụ n'ime be gị. Ọfọ niile ị ga na-agụ n'ime be gị. Ihe niile ị ga na-eme bụ n'ime be gị. Ya ka nji sị, can we start something like a break of maybe 2 months ka anyị hapụ ije ụka bụrụ 6 months ka anyị na-eme ka ọ mara ya ahụ kịta because na mgbe ahụ ruo ndị ga-anụ ọgụ maka ihe a na-abịakwa ya ka Mbaka ji wee buo amụma o buru na ọ bụrụ na anyị zọtagoro Biafra anyị ga-azọ na anyị ga-egbu onwe anyị Uche Mefo wee bukwa amụma nke o buru ikpeazụ sebere ha okwu wee sị na anyị nwe anwa na-emekwu ihe against religious na ịma na anyị ga-egbu onwe anyị family anyị ga na-egbu onwe anyị ga-ebido na family anyị gbube our child because ibe na my family nwanne m nwoke senior brother m bụ onye ụka osote m ihe niile nọ na be m bụ onye ụka ha agaghị amanwu ihe m mara ana ọmụnwa bụ onye na-enyekwa ha nri ha na-eri efere ya maka ịbịa na ezinụlọ a na-enwe choosing one and mụnwa amakwe because of nwere the power there's a suppress efa but m ga na-agwa ha eziokwu ana onye ọbụla ihe mere n'ala ahụ amago mmụọ m ga-agwa m ihe ga-eme aịda na ozu ya etufu ọ na-enuri eni somewhere etu a ka esi eme omenala ka a na-agwa gị we are pleasing the gods of the land to start reacting as they used to react before and they are listening. Enwere ihe m ụgwọ m jiri n'ala Igbo na-abụrụ ka ọrụ bido na-arụ ọrụ onye eme ihe arụ n'ala Igbo si tigbuo ya. The name that made them to be sleeping, we are condemning the name, we are consuming the name, we are powerlessness the name worldwide. Anybody use afọ Igbo bụ onye Igbo mere arụ n'obodo ọbụla ọ nọ n'ụwa ka aka kpara ya. Ya ka anyị na-agwa ha every day by day. Because anyị achọrọzi ihe ọbụla anyị ga-abụ eme n'ụwa ụwa chiba anyị ọchị. We don't want it. So all those things a kịta ha kwuru Uche Mefo kwuru nke kedu gasị ya ndị ụka kwuru Mbaka kwuru nke now kedu ka anyị ga-esi mee ka the peace bịa ihe ga na-ajụ onwe gị. Peace will come when you understand what Biafra stand for. And all my job in Obi-Nwanne ka nkụziere unu what Biafra stand for and what omenala be. M say ka mbịa ka make unu mara. So na before my poor tomorrow morning by 9 o'clock Biafran time aga m land kwa ana m ekene ndị nke watchere na ndị nke gbasakwara nya bụ ozi ọma dịka anyị na-achịkọta ya na njedobe ya bụ ihe na-akụ kịta na 5 o'clock 5 o'clock anọdụ ka m ekwuru okwu a 2 hours so 5 o'clock bụ ya na-akụ na maka ebido m ọdụ ka ebido m na 2 o'clock fuge kwụsị ya na 3 o'clock so 3 a.m. fuge so mma na-acheta na 9 a.m. bịa bidokwa ya ka m sikwu aga m repeat kwe ya ka ndị nke ga-anọ n'ụtụtụ ahụ ka m na ha kwukwa maka ndị nke a bụ ndị abalị ndị nke ọzọ na-akpụchago so na gị nwa kabara ahụ wee soro m mee na vigil nke ndị ozi ọma Obi-Nwanne ụmụ omenala ana m ekene gị na eke ana m ekene gị na orie ana m ekene gị na afọ ana m ekene gị na nkwọ ozi ọma ị nụrụ n'ụbọchị taa ọ gaghị egbu gị egbu kama ka ọzọ ọ ga-azọ ozi ọma ị nụrụ n'ụbọchị taa
site n'aka nke m n'ọnụ m nke m maka na Chukwu kere anyị niile ekego ife anyị ga-abụ a na-ejira nke gị wee kpaa nganga kama were nke gị kwudo n'eziokwu bụ ndụ. Enwere okwu ndị n'ụwa mmadụ etinye eziokwu bụ ndụ. Enwere the word na-ada agwa unu mmeyuzukwu ya n'echi a na-akpọ ya we are in spirit everywhere working harder to free ourselves from Nigeria Christianity ka mkpọ ya religionist bondage. Ihe na type everywhere. So jisie na ike ụmụnne m na religion bondage. When you call religionist people, mara ọha ncha niile, they are one. They are one, and all of them come out from Israel. Forget. So na ihe ọbụla na-eme n'ụwa jụọ ese ọfụma tupu ị na-emeke move. Because na mụ make remove si ha na m achọghọ na mụ onye ọbụla bụ Jewish nọ n'onwe unu, Christianity nọ n'obodo unu, Islam nọ n'obodo unu, anyị nwa bụ ndị omenala ka anyị nọ n'obodo anyị. Ndị omenala bụ ndị na-eme ka ha si wee fụ ihe dị n'ụwa. Ịpụta ha na ekwe pụtara fụ ji, fụ ede, fụ akpụ, fụ mango, fụ oroma, fụ dara, fụ ihe ndị a niile. Ihe a bụ ihe a na ka ọ bụ na na nwee. So n'ịpụta ha n'ozugbo fụ ihe kere eke. So ị ga na-akwanyere nke ọbụla ugwu maka na nke kwanyeghịrị ugwu iwere erie ugbu ogu. Onya mere som na-eju n'ọgwụ today. Irie nke si na ọdịghị ọmụma na-arụ, irie nke si na ọdịghị ọmụma na-arụ because n'iji ya na ụgwọ. Maka na onweghị ihe ọbụla mmadụ riri eri n'ụwa kwesịrị igbu egbu. So na ọ bụrụ na ime ajọ ihe mgbe gboo, punishment na-esite that na o nwere ihe ị ga na-erizi abanishe gị iri nke a na-enwe ike abanishe gị nke like so much, and ọ bụrụ na abanishe your generation. So mgbe generation gị mere mistake jee rie ye, then ifuzie that na that child in generation will die on that in oriri. A na-agwa unu something ihe gbasara omenala unu ejizi egwu egwu. Ndewonu. Tomorrow ga-abụ nke dị mma. Ekene m unu. Biko ke ndị na-watch no, ke ndị watchara I will this time. Ke ndị watchara I will this time. Just ka ekene abani. Ana m ekene unu. Ọ bụkwanụ na oziọma anyị ziri dị gị obi mma, gị wenyere anya kenu. Ọ bụkwa na oziọma dịrọ ma gị nye anyị encouragement ebe anyị ekwutere ya, anyị ga-agwa anyị ihe iji wee sị na ekwutere ya. Maka na ịma na onye na-agbaziri na ya onu ya akọwara na ya ọfụma. Notago? Because na nke anyị kwuru bụ nke anyị dị sure 100%. Onye ndu, what does that mean in English? Onye ndu mean leader. Oh, leader now. Oh, leader. Ama m no leader ka o mean. Ihe na-agwa gị ndị na-asụ Igbo. Ndị na-asụ Igbo adị m asị gị dịka anyị nwa na-asụ Igbo ichekwa egbe onye ndu anyị ịghọtago. Onwe ndị na-akpụ ya ọfụma, ana m asị ka ọ bụrụ our priority nya ka anyị wee mara onye ndu na-edu ndị mmadụ, mana leadership ije gụọ leadership, ije gụọ onye ndu anyị nya gụọ ihe na-akpọ onye ndu, onye na-edu ndị mmadụ ifuge eje kwuo ya maka leadership nwere some things dịcha n'ime ya adịghị ọma. Ifuge leadership ọdụ nwere ihe dịcha n'ime ya adịghị ọma maka na leadership i clarify ya na English ya my leader ifuge onye ndu onye abụrụ my ọ bụrụ awa ifuge. So mma kọwara unu ihe a ka o esi doo n'anya because now enweghị m time now. So ihe mmadụ bụ na onye ndu bụ ndị na-edu anyị, onye na-edu something, na-edu m ihe a eje ebe a. Ifuge leader bụ ndị a na-achị ihe ha sịrị so ndị a mee ka a ga-eme, mana onye na-edu abụrụ ihe ọsị gị mee ka ya eme no, unu amarịgo ebe odu na-eje. Ifuge ama m ka esi wọta mana the spirit ọ dịghị connected chacha. Ifuge so ọ ka mma that na ị mara that na anyị na-eje ebe do na ngwa kedu onye mara ụzọ ya asị na ọ bụ Nnamdi Kanu ngwa duru anyị jebe. Ifuru ya that na I know how to do this. The short name ka esi eme ngwa yes many but before me mma kpota mmadụ tọmọ no eme kedu ka isi makwa mmadụ tọmọ eme mmeje kpote ha somewhere.
ngwa je kpote ihe ma akwa ihe niile ọ gwa gị je just je kpotebe ya ka iwe wee bịa mee ihe ahụ ikwetere ifuge iwe ka je kpọtazie ndị mmemme ma gị ma amakwa eme just were uche gị je kpọta ifuge ndị agha na-eme na ozi n'oche eze ifuge so o nwere clarification on that but ma gwa you from echi so nwanne m aghọta m ebe ị na-ekwu onye ndu means in leader go straight to your point, my brother. Those things, onye bụ aghọtara m ịmara mkpọ ya kịta na ka I clarify ya this leadership now. If ọ ga-afụ okay otu a but no nwere onye ndu n'ala Igbo nwere ihe ọ na-edu eje ọ na-edu ndị o nwere ebe odu mmadụ eje o nwere ebe odu minions eje aida na idu nwatakịrị eduje na be nne ya si ị nwere bus stop ifuge so onye a leader bụzi ndị na-achị like onwe bus stop mgbe ọbụla chọrọ ịkwụsị onye ndu nwere bus stop na ebe ka idu anyị eje anyị tugo eje na be nna gị na okay so ijekọta ọ bụ na be nna gị erughị ekweghị eje ese a na-erukwa be nna m eru oge so and onye edu amarịga ebe edu eje ifuge so but onye na-achị amana ebe achị ga-eje maka na ihe ndị mmadụ sị civilization that they want to ọchịchị ka aka na-achụ leadership ka aka na-eme unu sense leadership ka aka na-eme unu sense mana nwere ọnụ ikwu okwu mana onye a na-edu nwere ike mana ebe ka iduzi m eje ifuge mana leadership sị gị ime leadership bụ na ebe ka ị na-achịzi anyị eje efuge so o nwere ike sị shut up follow me do you know where you are going? Yes, I know, but I don't know the way. Then follow me. You have leadership. Check even ndị ọcha gwara gị na onye mere ya abịa n'obodo Igbo ime ihe n'ihe ọbụla imere dị against leadership ha werekwa the same power ha nwere ike ikwu okwu taa sị gị na otu a ka ọ ga-adị eruecha sị gị na ọ bụrụzi otu a so ka o wee favor ha ka nnaba n'abalị a nwanne m nwoke abụrụ m somebody na-anọkọtakwu okwu ana m enwe deep meanings when I talk so ka m pụta na echi ekene m unu ndị ọma na-ege m ntị ewerego m nke a nwanne m kwuru kịta na onye ndu means leader onwe onye na English ka o mean leader mana nna asị the main thing m chọrọ ịkọwara unu bụ na anyị nwa bụ ụmụ Igbo ka anyị na-ekwuye asụsụ nwere ihe power asụsụ nwere power ị na-akpọ onye ndu ọ na-anụ ya ọ ga na-ajụ onwe ajụjụ ihe onye ndu menere maka ị na-akpọ m kịta na ahụ president ị na-akpọ m nwere ka ọ ga-esi na-eme m ịkpọ m kọmanda ọ ga-enwe ka ọ ga-esi na-eme so ka anyị na-akpọ nke anyị nwa ga-aghọta na nke ndị nọ n'akụkụ Igbo na-ada anụ English ga-aghọta ọfụma ya ka na-ekwu ma ọ bụrụ leader bụ ịchọrọ ịdres ndị ọcha esi ya na Nnamdi Kanu is a leader is our leader ifuge beti ọ bụ na anyị nwa bụ ndị Igbo anyị na-ekwu okwu ka anyị na-ekwu ya na-ewe ka ọ daa ọkpụkpụ otu anyị na-ekwu Chukwu oke abịama ka anyị na-ekwu n'asụsụ ahụ ka ọ bụrụ asụsụ anyị ka anyị ji adres our people ourselves ọ ihe na-eme ọ bụrụ data m sị gị na ọ bụrụ the meaning akọm ekwubugo before mana o nwere reason ji kwuo ọ bụ okwu mmụọ ka ọ bụ ndewonu daalụnụ ka Chukwu abịa ma gozie anyị na eke gozie anyị n'orie gozie anyị n'afọ gozie anyị na nkwọ gozie anyị n'afọ na-anọ n'izu na-anọ ụmụ Igbo ji akpa ike n'ụwa niile n'aha Chukwu oke abịama ise ọ ka kwama nwanne unu nwoke Ugwu Okechukwu obi nwanne ndị Igbo ka ọ chifonu ka ọ dịna from all the way from Ukraine. Obi Nwanne Ndị Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo Nation and its citizens, to restore the pride of Ndị Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another, to ensure that our past trials and tribulations are turned into a glorious future, to rebuild the strength of Ndị Igbo through her bond of unity, to ensure that Igbo Nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world, to reinvigorate the ingenuity of Ndị Igbo through self-rediscovery and self-actualizations, to see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things.
For inquiries, call Director Nwachineke Ugwu Okechukwu, Ukraine on +380 975 221413 or Assistant Director Nwachineke Obiageli Okoye, America +134 720 86637 or Enugu Nsukka Branch Manager Nwachineke Chinedu Nnaji +2348 067321144. Obi Nwanne Ndị Igbo Global, ofu obi ka anyị aka. Obi Nwanne Global Radio, promoting the culture and traditions of Igbo Nation. Obi Nwanne Global Radio, the unity of culture of Igbo Nation.